Ah? Go. I know life. They won. ọbịa Ndị won. Na ihe na-ekwu. No. Ndị wo. Ochimba Chinonso ndị wo. Lọlọ ndị wo. Lọlọ ndị wo. ị na-agwa m Ana m ekene. Ewepụ kamera. Ewepụ kamera. Yes, ọ dị mma. Ọ ka mma. Ọ ka mma. Maka ọ bụrụ na ọkụ ga-adị mma. Ọ dị mma ona. Ngwa nke anyị na-aga. Kaya ni Rolo. Ndewo nọ Igbo ndị ọma. Igbo ndị ọma anyị ji ene unu n'uhuruchi a. Anyị abịala ka anyị kpakọrịta ụka. Ndewo. Maazị Chinonso, anyị ekene gị ngwa ige kene n'ịgwafe ihe anyị ji bịa. Anyị ekele unu uhuruchi ọmanụ. Anyị ezukọkwa na ụbọchị tata ka anyị tụlee isiokwu ole na ole. Isiokwu anyị chọrọ ka anyị lebara anya n'ụbọchị tata bụ ọbịbịa ndị ọcha bịara na obodo anyị bụ ala Igbo, uru na ọghọm dị na ya. Ọzọ dịka ibe ya bụ ọnọdụ ndị Igbo nọbụ ka ndị Igbo si emebu ihe tupu ndị ọcha were bịa. Ọ ya ka anyị sụ ka anyị tụlee n'ụbọchị tata. Anyị nwekwara ndị anyị na-anyị nọ. Lọlọ Ijelenze, kelee ọha na eze. Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Aha m bụ Lọlọ Nne Ijelenze. Anyị bịa ka anyị na unu kpakọrịta ụka n'uhuruchi a. Nọnyere na anyị. Ndewonu. Nnọọ. Lọlọ Miko, kelee ọha na eze. Igbo bụ Igbo, ekene m unu. Nke onye chiri ya zelu. Gee na anyị ntị na mgbede a ka anyị na unu kpakọlịa. Ndewonu. Ndewonu. Na-abịa tupu oge aka bụkwa nwanne ụmụ nwoke Maazị Chinonso Ochemba.
anyị ga-agaba n'iru na isiokwu anyị jiri were bịa n'ụbọchị tata. Ka ọnọdụ ndị Igbo nọbụ tupu ndị ọcha were bịa. Ndị ọcha bịakwara n'ala anyị, mgbanwe na ọghọm dị na ya. Lọlọ ọmịiko, anyị ga-ebido. Enwere ihe ị nwere itinye n'isiokwu a, uru na ọghọm na ọnọdụ ndị Igbo nọbụ tupu ndị ọcha were bịa n'ala Igbo? Gaa n'iru. Ndewo. Ndị Igbo nwere ọnọdụ anyị nọbụ tupu ndị ọcha bịa. Anyị nọba anyị nọrọkwa dịka Chineke anyị si wee kee anyị, na-emekwa ihe anyị dịka anyị si Chukwu si nye anyị amamihe. Dịka unu mana ndị Igbo bụ ndị Chukwu gọziri, o nyere ndị Igbo ezigbote amamihe. Dịka anyị si nọrọ bụ mbụ, ndị Igbo nwere ụzọ ha si na-eme ihe ha dịka abịa n'ọchịchị, maka na isi ihe ọbụla bụ ọchịchị. Ndị Igbo nweburu usoro ọchịchị na usoro nsọpụrụ na usoro ha si eme ihe ha. Amalite n'ezinụlọ, a na-enwe nna nwe ụlọ wee pụtaba na mebi obi wee ruo n'obodo. A na-enwe eze na-achị obodo ahụ ma ọ bụ na-edu obodo ahụ. Ha nwechakwara iwu dị iche iche ha debere, ha ji were achị onwe ha. Amago na obodo ọbụla ọmaogodo na ezinụlọ, o nwere iwu nna nwe ụlọ na-eti gwa ụmụ ya ma nwunye ya ọ na-anụ anụ. Ihe dị otu a ga-eme otu a, ihe dị otu a ga-eme otu a. Ha na-emekwa ya otu ahụ ka ọ dịkwa. Ndị Igbo nwere ụdị usoro ọchịchị ahụ na ha ji were ebi ndụ ha. Ha nwere ka ha si onye eze ma ọ bụ ndị otu ndị eze, ndị bekee na-asị igwe kabinet, eze ma ọ bụ igwe, nke ọbụla ndị na-echi n'ala Igbo. Ofu ihe ka ha pụtara. A na-enwe ụbọchị ahịa obodo na-azụ. Ndị Igbo na-azụ ahịa. Ndị Igbo na-agwọkwa onwe ha ọya dị iche iche. Ndị Igbo nwere iwu ha dowegasịrị. Ha na-arụ ọrụ ugbo, ha na-arụ ọrụ nka dị iche iche wee na-enyere onwe ha aka tupu ndị ọcha bịa. Ndị Igbo na-azụ ahịa, eji ịzụ ahịa wee mara ha, eji ọrụ aka dị iche iche wee mara ha, eji ma ịgwọ ọya. Ọ bụ ezie na kịta anaghịzi agụ ihe dịka dọkịnta bekee na-agụ ya n'akwụkwọ, asị nọ dọkịnta bekee. Ndị Igbo nwere ihe a na-akpọ dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-agwọkwa ha ọya dị iche iche. O nwere ike iwe afọ, nwee ike bụrụ isi mgbaka, ma ọ na onye ọwụwụ gbajiri ọkpụkpụ. O nwere ndị na-agwọcha ha, nye ha were gwọọ ha, baa n'ọhịa gbata mgbọrọgwụ na mkpa akwụkwọ were edozie ha, ha adịkwa mma. Ha nwere usoro ha ji anụ nwaanyị. Ha nwere ka ha si azụ ụmụ ha. Ọ bụ ezie na mgbe gboo ndị Igbo anyị na-anụ ọtụtụ nwaanyị were na-ebi ndụ ha, mana ọ ka ndị si ebi ka ọwụ. Ha na-agụkwa ahịa. Anyị nwere ahịa a na-akpọ Eke, Oye, Afọ, Nkwọ. Ndị Igbo na-azụ. Omenala anyị nwechara ya. Ọ bụ ndị ọcha wetara anyị ndị ahụ. Anyị nwere echu na-aṅụ. Oge ụbọchị ya ekpocha mmiri ahụ, akụ ekwe, onye ọbụla agbada akpocha mmiri. Mmiri ahụ dobere ndị nna nna anyị hụ. Ọ bụghị mmiri gburu ha, mmiri ha na-aṅụ. Mmiri ha ahụ even ụfọdụ ka ọ na-aba aṅụ, ọ na-agwọkwa ọya. Ọ bụrụ ihe Chineke nyere ya, amamihe na nghọta o nyere anyị, anyị ji wee biri. Ya bụ na ndị Igbo nwebu ka ha si wee biri tupu ndị ọcha wee bịa. Ndewo. Anyị na-agakwa n'ihu, anyị a na-ekwupụta karịa ka anyị kwuru. Ndewo. Ndewo. Lọlị Jelenze, enweghị nwere itinye? Network. Anyị na ihe na-ekwu. Ihe bụ na ajụjụ gị dị ọzọ, nghọta, jụọ ajụjụ ga-anwa ọzọ.
Mba, asụ m n'isiokwu enweghị nwere ikwu n'isiokwu tupu ajụjụ a na-abịa. Isiokwu anyị ji. Anyị masị ka ị jụọ ajụjụ. Jụọ ajụjụ ọzọ. Ngwa lọlọ biko, ị na-ege ntị? Ị na-anụ? Lọlọ. Ngwa lọlọ Ijerenze, ị ga-ekwugoro okwu n'isiokwu tupu a na-ajụ ajụjụ. Enwere ihe nwere itinye n'isiokwu anyị? Anyị na-ajụ na-asị na ọnọdụ ndị ọcha abịa. Lọlọ, ọ na-ebrek, ọ ga-ebidogoro na lọlọ miko. Jụọ ajụjụ na ihe ndị okwu gasịrị. Ọ na-ebrek ebrek. Bụ ọnọdụ ndị Igbo abịa. Anyị si nọdụ kedu uru kedu ọghọm. Anyị nọ dịka akụkọ si kọọ ndị nna nna anyị fa. Anyị bụ ndị Igbo nọ na mpaghara ọwụwa anyị. Anyị nọ ọfụma ihe niile anyị nwere ọ na-ebrek ebrek. Ka njọ lọlọ miko azụ. Can I break? Hello? Na-ekwu ka anyị ma ọ dịgo mma. Ube? Ihe na-ekwu Maazị Chinonso. Gaa n'iru. Ị na-anụ ihe na-ekwu? Gaa n'iru. Ngwa emechi bịa jụkwa m ọzọ. Unu anụbago? Oke. Gaa ndị be anyị. Isiokwu anyị na mbọsị taa bụ ọnọdụ ndị be anyị. Ọnọdụ ndị tupu ndị ọcha abịa. Ndị Igbo bụ ndị bi n'ọwụwa anyanwụ. Anyị nọ ebe ahụ, ọ bụ ebe Chukwu tinyere anyị. O nyere anyị udo, nye anyị. Anyị na-ebikwa n'udo, na-enekọta nwere nwa ọkụkọ, na-anụkwa nwaanyị anyị. Anyị bụkwa ndị na-achịkọta onwe anyị ọnụ, na-emepụta ihe afụrụ n'anya. Anyị nọkwa na-emepụta ọtụtụ ihe nke anyị ji enyere ndụ aka. A na-akpọ ndị ụzụ, ndị nka, nakwa na-agwọ onwe anyị ọya. A na-asị na onye a bụ dibịa Igbo, na onye a bụ dibịa mkpọrọgwụ, onye a bụ dibịa mkpa afịa. Anyị nọkwa asị nekwa iwu anyị ime nke a na ịdali, ime nke a ịdali, na ka anyị si eme. Abịa n'ezinụlọ, o nwere ka ezinụlọ si eme. Dibịa ụlọ ọ na-enwe iwu nke ji achịkọta na ụmụaka ya ka pali ịdị na-agbasasị. Abịa n'obodo, ndị ga-etinyekwa iwu si na nke a ada eme nke a eme, onye eme na nke a. Fancha niile bụ ka ọ dị mma. Igbu mkpọrọ, igbu ọchụ, ọ dị iwu. Ndị Igbo adịghị egbu mmadụ. Igbu anyị achụkpakwa gị ka enwudo gị, enwudokwe gị n'ike, ị ya anabakwa obudebe. Arịa bụ onye nwa anwa wee ọmiste, ọ gbapụ ọsọ ọchụ, ọ gba ọsọ ọchụ ahụ, ọ batakwa agbapụ ya ọkpụba alụ, mana ọ ya agbatigodi ya ka ọ nọkwala. Ọ ga-eso n'obodo. O nwee ihe ma ọ bụ ya ada eme eji asị ihe a bụ iwu ka ihe wee na-aga n'anya, ka onye ọbụla ghara ịdị na-eme ka o si sọọ ya. Anyị nwechelie tupu ndị ọcha abịa. Ndị ọcha abịazie, tekwe nkefa wete, weli nkefa wete bịa. Ndị be anyị ewekọrọ nke ndị ọcha wee tinye, tụfubezie nke.
ndị okele ụfọdụ ụlọ mmanya ka si mebe nke a si mebe nke ma amanyere amanye nọọ ihe sọrọ onye ka o si so onye fa kwuru na ekwe na ọ ya adị mma ma emebe nke a ma emebe nke a anyị ndị be anyị ọ bụ ndị ọcha anyị si ndewo ị ga-echere ọ na-ebreki ebreki ị na-ekwu anyị na-anụcha ya obere obere cheretụ ka anyị jee ụlọ ọmịiko na-ajụ ihe o kwuru icheko netwọk gị anyị na-anụcha ihe na-anụ obere anyị na-anụpe ya anụpe lọlọ ọmịiko Maazị Chinonso n'ajụjụ dịka isiokwu anyị chọrọ ka anyị jụọ gị obere ajụjụ ihe gbasara ohu ndị Igbo orego ohu tupu ndị ọcha were bịa ndị Igbo agbawa n'ohu tupu ndị ọcha bịa maka na mgbe gboo mere ndị Igbo ji dịka ha na-agba ohu bụ na dịka nghọta ha n'oge ahụ siri wee dị o nwee nwa mmadụ ga-amụta ọ na-akpa aka ana dịka ma izu ohi ma ọ bụ na-eme omume adịghị mma ọ bụrụ nghọta ndị gboo ahụ mgbe ahụ ha kpọrọ nwa ahụ ha kpọrọ ya gaa ahịa refuo ya ọ ya bụ nlefu ahụ onye zụtaziri onye ahụ mgbe ahụ onye ahụ ọ zụtara abụrụgo ohu ya ọ ya nwa ha na-agba ohu tupu ndị ọcha bịa ndewo n'ajụjụ ọzọ ndị ọcha bịara na obodo anyị ha wepụrụ anyị n'ike ha na-awepụ ndị mmadụ n'ike na-atụrụ ha dịka ndị ntọ ka ọ nọọ ndị Igbo na-eji aka ha ere onwe ha na ohu nwere ikwu ajụjụ a maka ịna-anya ndị ọcha jikwa ịma na ndị ahụ dị aghụghọ ukwuu ha dị aghụghọ rinne ha bịatara were akwụkwọ were ụlọ ọgwụ were ụka wee bata ndị be anyị mgbe ha batara ndị be anyị ihe metụ ụka ya ga-asị na enwetụchara obere nsogbu na ndị be anyị ahụnụhụ ha fụnụhụ ndị na-achọ otu ahụ mana mgbe ha bata ha were ihe ndị a ụzọ ihe atọ akene were ụka were ịgụ akwụkwọ were ezi nke ọzọ a wee bịa mgbe ha jiri bata na be anyị ha ji ịgụ akwụkwọ jiri ụka jirikwa kedu nke ọzọ wee bata ka ha batara ụfọdụ ndị be anyị were nabata nyawa ihe ha ejighị ike ha eji inechacha ya anya ọfụma ịfụ na ha ejighị ike ha ji nwayọọ nwayọọ gakwuru ndị eze obodo anyị wee na-akọwara ha ụfọdụ jụ ụfọdụ kwete mgbe ụfọdụ kwetebere ha were ndị ohu nọbe ha zipụ ha akwụkwọ ahụ ọ bụrụ ndị ahụ jebedere akwụkwọ ahụ maka na ihe dị ha na mmụọ ha ji wee mee omume ahụ ọdụ ka nwa amadi ya nwa amụrụ amụ jee soro ndị a megheriwe maka afụrụ iji akwụkwọ ha ahụ dịka mmegheri ma ije ụka ahụ ma ọkwa na gịnị ha were dịka mmegheri ndị ọcha wakpocha ha ya wakpo n'ụdị ahụ mana ha jikwa egbe were bịa mana mma akpọkenie mwakpo ha ji aghụghọ were bata aghụghọ ka ha ji wee bata so ndị be anyị wee na-emezi ọzi ka ha ji aghụghọ ahụ wee bata ndị be anyị ha wee maka na atụnyere ha ya dịka alụn maka ndị ọcha ha chọrọ ndị ga na-efe ha na-emere ha ihe ha chọrọ na be ha ha werezie aghụghọ ọwụ na ime ihe dị otu a na ego ya abịakwa mgbe ahụ enyeweziere ndị be anyị ego ha wee rebezie mmadụ onye atọtara ere ya kpọpụ ya
dịka anyị si nụ iyi ukwu dị n'Arọchukwu ebi n'Ụkpabi ewere ya asị na Chukwu ewere n'onye ahụ ọ gafelu mana onye ahụ agamieneri ụzọ iche na egburu onye ahụ egbu na o mere ihe dị aṅa ya mere mgbe ahụ nwatakịrị mee isi ike ekwu ya aka gụma na nwa na ọ machaghị ihe ka na ọ ka mma na-erefuru ka onye efe maọbụ onye nwa na-ezu ochi ma nwa na-akpa aka ala so ihe butechara ihe ndị a ndewo ndewo ịkọwara ya ọfụma. Ọzọ dịka ibe ya wụ ihe gbasara ụka maka akụkọ anyị na-akọ ha na-asị na ndị ọcha bịara mebichie ihe anyị niile. Akụkọ a na-adị ka ha wakporo ya wakpo na ihe gbasara ụka. Ihe gbasara ụka enweghị nwere ikwu na ihe gbasara ụka ha wetara anyị ha wakporo ya wakpo ka ọnụ onye a gwara kwere ihe gbasara ụka. Dịka m kwuru na mbụ asị m na ihe ha ji batawa aghụghọ ụka ahụ awụghị mwakpo ọ mbịa tụnyere gị alụ ihe dị otu a dị otu a ọ dịghị mma n'obi. Onwe ihe ha mere wụ na dịka ndị bekee si asụ ya they appeal to the conscience of our people. Ya ha gwara ha okwu metụtara ụfọdụ na mmụọ ha wee gawa mụtawa ihe ha amaghị ọ bụ nke onye je akwụkwọ mụta ihe ụfọdụ ọma bụ tupu mbụ ọ mụtazie ịnọta na-akọzi ifu na ndụ onye ahụ gbanwee n'ụdị ihe ọwụbụ mbụ maka ihe ndị be anyị na-emede bụ na ha na-arụ ọrụ ugbo ha nụ ọtụtụ nwaanyị ụmụ okorobịa ha mụtara ha niile eti aka n'aka ọrụ ugbo mgbe ha dupụziri ikekwe onekata anya ọsị okwu onye jewekene ma ohu na-efe ha ejebịa mgbe ha jeziri nọtazie maka akwụkwọ na ụka aha ka ha ji were bịa ya na ụlọ ọgwụ wee tinyezie ya ifu na nwatakịrị pụọ ọ nọtazie ọ na-asụ bekee ọ na-obido dịwa ọcha karịa ka ọ na-adị mbụ mebe ihe ụfọdụ ọ dịghị mbụ eme ndị onye ọbụla n'ezie anya ozipụ nwa ya ha emekweghị n'ike ha emeghị ihe n'ike andị ya bụ akwụkwọ oke ị na-ekwu okwu ụka ha wetara onweghị onye ya ha si ha hapụkwa omenala ha mana agwa gị na ha dị aghụghọ nnụọ mmụọ ma aghụghọ ka ha dị mmụọ aghụghọ ahụ ha dị bụ na ha ji ụzọ aghụghọ wee bịagwe ndị be anyị na chi ha na-efe abụghị ya maka ndị be anyị nweburu na-efe Chineke ha ma ihe wabasị dị n'elu ha ma Chukwu okike abịa ama maka ha bupụta ọfọ ha ikpe ekpere ha kpechicha ha na-ebu ụzọ ha weta ọjị ịwa n'ụtụtụ ha na-akpọku ha welie ya elu ha akpọku abasị dị n'elu iji gwa gị na ha ma na Chineke kere ụwa dị ị na ha aghọta mgbe ndị a bịazi ha wee gwazie ndị ihe ha gwadowe ndị be anyị n'ụzọ a ha si ekpe adịghị mma n'ụzọ a ha si ekpe eje ekpere alụsị ha na ihe na ọ dịghị mma ọkwa ndị onwekwe ndị ekweteghị nwee ndị kweterenụ ha gawa ọkwa onye kweterenụ onweghị onye akwara ya dọrịa ka atụrụ ma ewu si ya ije ha ụka ụgha mmụọ onye kweterenụ jere ụka. Ndewo ndewo rinne daalụ na nkọwa ịkọwara ya ọfụma maka ndị na-asị na ndị ọcha wagburu anyị onye a gwara kwere maka ndị ọcha abịakwara be anyị ijekwa n'ugwu Awụsa ma mba Yoruba ọkwa ofu ndị ọcha abịakwara ebe a mana ha nwa mere okpukperechi nke ha anyị nwa kwenyere na Christianity na ọ ga-adịrị anyị na mma. Ndewo ngwana anyị akọwala ihe gbasara ọbịa ndị ọcha bịara anyị chọrọ ịjajụ ole na ole ọnọdụ anyị nọ ka ndị be anyị si eme. Enwere akụkọ a na-akọ na eze ọ na-abụ eze nwụọ achọwa isi mmadụ ole na ole a ga-eji wee lie eze a. Ihe dị otu a ọ dị emere ihe dị otu a enwere nwere ike ikwu banyere ya? Ọ nghọta ndị be anyị mgbe ahụ maka na ka m gwa gị eziokwu ndị be anyị mgbe ahụ m ga-asị na ha nọ n'isi n'anya isi a kọrọ anyị akụkọ mana o meghị n'ihu anyị si na mgbe gboo eze nwụọ maka ndị ohu ka ha na-ewere wee bịa nie eze ha asị na eji isi onedo otu a wee nie eze ihe abụ akụkọ a kọrọ anyị na agba ọkwụ anyị
echeghị m na o mere onye kwuru mana mgbe ndị ọcha bịara ịfụ na onye mezie ya nọ aghọrọ ya aka na ọ bụrụ ojebe nga ewee hawa ya ha tụsizie ụmụ ihe a anaghị emezie maka na isi niile ha nweghị isi ka ibie ya bụ na ọ mgbe gboo ka e mere ya bụ ihe eze nwụọ maọbụ eze igwe maọbụ eze asị na eji egbute isi a na-egbute bụ ndị ahụ erere dịka ohu ka a na-aba azụrụ ewee bịa nye igwe ma eze dịka akụkọ si kọ. Ndewo ọzọ dịka ibe ya wụ ihe gbasara igbo ejima ihe dị otu a o mere eme ihe kpatakwara na ya wụ na nghọta ndị be anyị bụ na ha kwenyeghị na mmadụ dị ndụ na-amụ mmadụ abụọ ofu nghọta ndị be anyị gboo bụ na nwaanyị dị ime n'otu nwa ka o ya amụ abịazie mmụọ ejima mmụọ mmadụ na-abụ atọ ọ bụrụ ha ihe iju anya ha aghọtaghị ya ya akwụkwọ ebe ọbịbịa ndị ọcha si nyere anyị aka ejidezie nwaanyị ahụ na ụmụ ya egbuo ejima ahụ mgbe ụfọdụ achụpụ ha ezupụ ha ọ bụrụ onye aka ekweghị ịkpọpụta ka egbuo nwee ike zupụ ha agbapụ ka ha na-agakwa n'ụzọ enwudekwa ha ya egbu ha wee kpọọ ya arụ na anụ ọhịa na-amụ karịa abụọ ọ nkwenye ndị Igbo ihe ha kwenyere mgbe ahụ bụ na anụ ọhịa na-amụ karịa abụọ mana mmadụ na-amụ otu mmadụ o nwekweghị ihe ọzọ kpatara ha ji were egbu ejima mgbe ahụ mana ọ ihe njọ ọ jọgburu udene si gbuo nkakwụ. Ndewo daalụ rinne. Ọzọ dịka ibe ya ga-ajụ bụ ihe gbasara ndị dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ dị tupu ndị ọcha were bịa enwere ihe na-eme nghọtahie ha na-emegasị ihe ọ na-abụ na mmadụ na-arịa ihe dị otu a asị na nchi ka e mere ya ma ọwụ ha achọpụtawo ihe dị otu a enwere ihe dịgasị gbagwojuru ha anya tupu ndị ọcha were bịa were gbazie ha olu. Ndewo ọtụtụ ihe gbagwojuru ha anya maka na ndị ọcha bịa were ihe a na-akpọ sayensị nchọpụta dị iche. Ndị be anyị Chineke nyere ha amamihe ha ji na-agwọkwa ọya na mgbe ahụ mana o nwere ebe amamihe ha jedewere maka na ha anaghị emecha ezi nchọpụta wee marụ ịfụ ihe dịka ka anyị were nke a na-akpọ sickle cell wee maa atụ ihe ndị be anyị na-akpọ ya mgbe ahụ bụ ọgbanje ha amaghị na ihe na-egbu ụmụaka ahụ bụ sickle cell. Ihe dịka kansa ma dịse prostrate na ụmụ nwoke na-aya ma kansa of the breast ma ebe ọwụna ha eboye na aka ọnụ onye ahụ ọgwụ mana ọnụ ihe ahụ ihe mmụọ mụ na nchọpụta mere wụ na ha abụrụ na aka ọnụ onye ọgwụ mana ọ bụghị ọgwụ ka a kọrọ onye ahụ ọ bụrụkwa na ndị ọjọọ nọkwa mana ọ bụghị ọgwụ ka a kọrọ onye ahụ nọ na ha amaghị ihe ọwụ bụ anọkata ọnya etuto eto mmadụ nara ọba n'ọnya onwezie ka ya na mmadụ si tụgwara ọ na-asị na onye dị otu a na ọ sị ya mechaa ya amaghị nọ mgbe ọ ya chọrọ ịbịa ọwụ nọ ihe dịka prostrate ha meghe nchọpụta mara ya ha amaghị ya asị na-eme onwe ihe ndị be anyị na-akpọ ya bụ ọsụ asị na awa na onye ahụ ọsụ this stroke a na-aya ọya ntụnwa ahụ asị na-emere onye ahụ ọnana na ahụ egbe mana stroke dịka ndị bekee si asụ ya ọ ya nwa site na ọgwụ akọrọ mmadụ aka ọ bụghị ọgwụ dịka mmụọ m na uche nsi agwa ma ọ bụghị ọgwụ ana m achọkwa isi na ndị na-eme ihe ọjọọ adịghị ha na-eme mana ndị be anyị enweghị echiche nchọpụta nka so ọbịbịa ndị ọcha nyere anyị aka ewee gụba n'akwụkwọ mụtabanụ wee eji egbuwa mmadụ isi eme mmadụ ọpụreshọn n'isi ndị be anyị ihe nyere anyị onwe ka ime nwe egbuwa mmadụ isi ewepụ ya tumọ kwachie onye ahụ adịkwa ndụ na-aga ị na ha ahụ nwaanyị adị ime ghewa ya afọ kpọpụta ụmụ ihe ahụ ihe bekee wetara anyị ọ bụrụ nke a na-akpọ appendix omee mmadụ eghewe onye ahụ afọ ewepụta ihe niile ahụ ihe nchọpụta nyere anyị ya bụ ọbịbịa ndị ọcha abụchaghị ihe ọjọọ wee nye anyị
maka ndị sụrụ bekee si na culture dị dynamic. Anyị na-amụta nke ha, ha na-amụtakwa nke anyị. Ndewo. Daalụ nne ka isi were na-akọwa ya na-egburu ya. Ọzọ dịka ibe enwere ihe ọzọ na-agbagwoju anya nchọpụta achọpụtara osimiri dị na be anyị asị na ọwụ Mongo Park otu a River Niger dị, mana ndị nna nna anyị ha na-echibu iyi egbugbu azụ ebe a. Enwere ihe nwere ike itinye na ya bụ okwu? Nke a bụ aghụghọ nwa bekee jiri wee bịa. Nke a bụ nnukwute aghụghọ nwa bekee jiri wee bịa, maka na ndị be anyị nwere osimiri nwee anyịm, ya ocean ka a na-akpọ anyịm. Ndị Igbo bara ya ha ahụ, ọwụ ndị ọcha bara ya. Ha nwee osimiri, nwee iyi, nwee nwangene, nwee aha mmiri dị iche iche ka ogugo mmiri ahụ siri wee dị. Ya bụ na nke a sị na nwa bekee bịa chọpụta River Niger, nnukwute asị gbara ọkpụrụkpụ ka ọwụ. Ndị bi n'agịga mmiri ahụ dịka ndị Anam, ndị Ọnịcha, ha na-egbu azụ ya were ya ha na-akọbu ihe, ha na-abịa n'agịga mmiri na-akọ ihe, na-egbu azụ, na-ebupụta azụ anyị na-ata, na-egbute ma nshịkọ mfere ya crayfish ha mọsị ha anyị na-ata. Onye ọcha chara ọkpa edo edo bịa sị anyị na ọ chọpụtara nne ya ka nna ya ebe ahụ. Ọ ihe nna ajụ ya, ọ dịbụ mbụ nna m, ọ dịbụ enwere ọzọ ị ga-agbakwunye na ihe ndị ikwugasịrị? Ajọ ọnụ m ajụjụ ole m kwesịrị ịjụ. Enwere ọzọ ijetere ị nwere ike ịgbakwunye? Achọrọ m imetụgasị ihe ụfọdụ aka na-emezi na be anyị. Achọrọ m ịgwa ndị be anyị ha echefuna ndị anyị bụ nke ka mkpa ka m buru ụzọ kwuo nke a gbasara ihe dị na ndị be anyị ghara aka kịta sị na ha na-eme omenala abụghị ihe ọjọọ, mana ha enweghị ike ikewa ụdị omenala ha sị na ha na-eme. Mgbe gboo nna nna anyị ha nwee ndị na-efe alụsị, and ha kwụwara aka ha ọtọ wee na-efe alụsị ha na-efe. Abụ m ezigbote onye ụka mana ana m agwa gị ihe dị gboo ụfọdụ na-efe alụsị were ezigbo obi na mara na ha mee kpam arụsị ahụ akụgbuo. Ụfọdụ wuru dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ụfọdụ wụ ndị na-efe mmụọ mmiri. Mana tata ụmụazị anyị kịta, ụmụ okorobịa kịta na ụmụ agbọghọbịa kịta amaghị ihe dị iche. Dịka ndị bekee si asị, ha amaghị the difference between ihe niile a. Ha ga-aka ụfọdụ eketa ịgwọ ọgwụ che n'omenala ka ha na-eme. Ịgwọ ọgwụ dịkwa iche, ime omenala dị iche, ife alụsị dị iche, iwu dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ma ọ bụrụ amamihe Chineke nyere gị, ịba n'ọhịa ịkpata ọgwụ esie. Onye ịba na-aya, ma o nwee ndị na-akpọ ya ịba, nwee ndị na-akpọ ya akụm, esie ya enye gị ṅụọ. Ihe dị iche dị na ya. Ndị na-agwọ ọgwụ dịkwa iche, ndị na-efe mmụọ mmiri dị iche. Ya bụ ka ha mara ihe dị iche n'ihe ha na-eme. Nwee ihe eji mara ndị Igbo, njirimara anyị, kọlchọ dịka bekee kpọrọ ya, ejiji anyị, ịnụ nwaanyị, nni anyị, ije anyị, okwu, asụsụ anyị, na ụmụ ihe ndị ọzọ so ya. Ihe ndị a bụ ihe eji mara ndị Igbo. Ọ dị omenala ka ọwụ. Ya bụ ihe ọzọ m na-etinyekwa bụ na anyị na-eme na anyị na omenala, mana ndị Igbo echefuo na ejiji eji mara ndị Igbo. Anyị anaghị ejikwa ejiji anyị ọzọ. Ịfụ ka ikpuwe okpu a, okpu ezigbo nwaafọ onye Igbo. Ejiji anyị werezie wụfuo ya n'azụ, makụọ nke ndị ọcha. Anyị na-agba ụmụ nwaanyị, anyị bụ ụmụ nwaanyị na-agbazi ọtọ taa, chefuo njirimara anyị. Maka ama m mgbe anyị pere mpe, nne nna m ọha nwa ụmụ nwaanyị a na-asọpụrụ n'obodo. Nwaanyị anaghị eji ejiji ọbụla
karịsịa nwaanyị nọ na di, ọ naghị eji ejiji ọbụla were apụta abịa eke ndị be anyị maka ahịa anyị na-azụ bụ eke. Ọ ma eji ejiji ọbụla ọ chọrọ wee pụta. O ji ejiji tụkwuru otu ukwu akwa n'ukwu maka ọnwa ihe eji mara ndị Igbo. Nwaanyị Igbo ọbụla na-ama ukwu akwa na-abụ wee pụta kee ịchafụ ya. O ga-eyiriri ihe onu n'onu iji gosi na ezi nwaanyị anụrụ anụ onye Igbo. Ụfọdụ ndị Igbo nwaanyị tụkwuru otu akwa n'ukwu pụta agba ya aja chụghachi ya azụ ka emere ihe a onwe ihe di ya ekwu maka na di ya mana o mere ihe ekwesịghị ekwesị. Ka ndị Igbo nwekwara ndị uwe ojii dịka a na-akpọ ya na bekee polisi. Kedu ihe bụ polisi ndị Igbo? Polisi ndị Igbo mgbe gboo bụ mmanwụ a na-azụ anị kama e ya egbu ọchụ. Anyị bụzi ya kịta. A na-azụ anị kama e ya egbuwe mmadụ na ya mmọnwụ eje tụ ya na aha ọmụ ịma na agaghị aba ya aba wee kpewe ikpe ahụ kpecha. Onwe onye mere ihe o kwesịghị ime, ọ mmọnwụ ga-eje jee keta onye ahụ ewee kpee ikpe ahụ kwuo okwu gbasara onye ahụ. Mmọnwụ na-eme ka udo dịkwa n'obodo n'ụzọ dị iche iche. Ya bụ ịfụ na ndị Igbo zuru ezu n'ihe ọbụla a na-eme eme. Hapụzie na ndị be anyị hapụrụ omenala anyị ịpụta taa na-asụ Igbo a na-enedeghị anya na onye a na onweghị ihe ọma. Mana Igbo wu isi ndụ maka na ndị Igbo Chineke kepụrụ anyị iche. Ekwubugo m okwu wee sị ha na obi Chineke dị n'ala Igbo. Obi Chineke a ụnụ ala Igbo ka ọ dị. Kedu ihe o ji wụ n'ala Igbo ka obi Chineke dị? Ụnụ ahụ na anyanwụ na-esi na ala Igbo were awa. Ọ Chineke onye chọrọ okwete onye achọghị. Anyanwụ pụta ọ Chineke pụtara. Chineke tetara ụra wee na-agọzi ndị Igbo kpatara amamihe ndị Igbo ji wee dị egwu. Ndị Igbo ma amamihe buru ibu. Amamihe ịbịa n'ịgụ akwụkwọ ndị Igbo na ya, ịbịa n'ịzụ ahịa ọha nwa nwezi n'ịzụ ahịa nọ, ịbịa na ije obodo ọbụla ijere ịfụ onye Igbo gbaba obodo ahụ bụ obodo ndị mmụọ mmadụ ebighị ya maka na ndị Igbo wu ndị ọgbọ ezi ọ na-awụ ha bata edozi ebe adịghị mma, ebe ihe adịghị onye Igbo bata na ya ihe adị. Ọ bụrụ ngọzi Chineke na-enye anyị n'ọnụ ụtụtụ, anyanwụ pụta ha Chineke ewere ngọzi wụọ ndị Igbo si ha gaba ụmụ m na akwụ m n'azụ. Ndị Igbo wee na-aga ọkwana ya wụkwanụ ọ dịka anyị enwere nsogbu n'obodo anyị nọ n'ihi amamihe Chineke nyere anyị n'ihi ngọzi ọ gọziri anyị. Ndị Igbo anya ọkụ were sote ndị Igbo ọ dịka o nwere ihe anyị na-eme iche. Ya wụ ana m ekene ụnụ na-asị na ọ ga-adịrị anyị mma. Ndewonu ndewonu Ijelenze ndewo lolo ọmịiko. Ikwu onye ekwu ikwulu nche ihe niile nnọọ ọnya bụ nnukwu mmọnwụ pụta obodo awala ọsọ oti mkpu eti gidigidi bụ ugwu eze ọkwa mkpa afọ akwa na o nwere ndị nkụzi nya bụ ebe a nọ nya nwere PhD n'Igbo. Lolo ọmịiko so n'otu onye na nkụzi n'Igbo Class World. Ọ gụrụ Igbo na ụlọ akwụkwọ mahadum dị elu luo n'ebe ọ kwụsị. Ya bụ unu nugo ka onu esi adị, unu anụgo ka onu onye nwa afọ Igbo si adị, kọwaa ihe odee nnọọ onye aghọtara ọghọta. Igbo nke bụ 150%. Ọ bụ ihe Igbo pụtara ya ka eji asị unu marụ bịa na Igbo Class World bịa na-ege. Anyị kpọrọ unu oku unu bịaba unu debela anyị edemede na kọmentị anyị yana na inbox na unu chọọ isonye na unu chọkwa ịmụ akwụkwọ. Unu anụgo onu ya kịta mbọsị ọzọ unu ga-afụkwa ya unu fụ nwaanyị n'uju. Ọnya bụ ihe anyị na-agwa unu ọkụ adịrọ ebe ọ nọ mana mgbe ya bụ onye misiri ihe taa misiri ihe unu na-achị anya na-ekesa na ya ndị amara wee mara. Lolo ọmịiko ekene dịkwalụgo. Ndewo Ekene dịlụgo na lolo. nkọwa niile ịkọ ọtụtụ ihe ka mmadụ ime ka amata kịta ọtụtụ ihe
ya bụ ndị ọma na-ege ntị, unu gbọọnụ n'ekwentị anyị tinyeli ebe ahụ, anyị tinyeli onye nwere ihe ọ ga-etinye ya tinye tupu Maazị Chiaka ihe onyonyo bupụlie lọlọ ọmịiko ịgbaniala, inwezikwa ike ịpụ jee etinyezi jen maọbụ nya maọbụ izuo ike ebe isi ịchọkwa ike nọrọ. Ndewonu, gaa n'ihu. Ọ dị mma ka isi gwa anyị na-anọnyere anyị mgbe niile, na-anọnyere anyị mgbe niile, imere ọfụma. Chineke gọzie. Nwaanyị Nso, daalụ, ịpụtago ọzọ. Ndewo, ka emesịa lọrọ iko na-anọnyere anyị mgbe niile. Ọ dị ka isi bịa wee gbuo Igbo nsogbu a gbuwa ọfụma. Maazị Chinonso nnọọ, ị na-anụ onu m? Maazị Chinonso, oke nnọọ, ịma na ihe bụ ịba tinye n'ihe ị ga-etinye tupu ndị ọkpụkpọ akpọba ka ọ si gwafafa kpọbazịa. Tinye ihe ị nwere ikwu maka ihe ndị a niile anyị na-ekwu, ọnọdụ anyị tupu ndị ọcha abịa, ulu na ọghọm dị na ya, ihe ndị anyị ga-eme ka ọ dịla anyị na mma, ihe ndị anyị enwere ịgbara ya olu tie ebere ya ka anyị gechazie ya emezi ka anyị chịkọrịtazie. oke ndewonu ndị ọma na-ege ntị, unu anyị ebidozie nụlụba ọnụ ndị Igbo Class World, ndị Igbo Class World nnọọ. Maazị Dr. Ikenna ekene gị, nnọọ ka anyị nụrụ ihe Maazị Dr. Ikenna kwuru. Chekwenu chelu fonu mọskwa m ihe na-eme chelu ka m bịache, ana m abịakwanụ, biko unu ewela iwe maka ibidokwukwe mkpali onwe. oke Maazị Dr. Ikenna, anyị ekene gị nnọọ, ngwa gaa n'iru. Ana m anọkọ n'ụgbọ were aza nke m. Ịhụnanya a sị na nwaanyị akwụ ọtọ wee tụwa ime na ọ na-ana amụ mmụọ onye nkụ, onye isi nkụka. So anụ na moto were aza nke m na onwechọtata ohere onwe ebe mkpọchi ụzọ jigidere m nke a na trafik, anụrụkwa m ebe ahụ were na-aza nyawa ihe ozugbo. Okwu ịkara igwe mgburisi n'ihi na ihe awụ a sị na ebe a na-agba bọọlụ egwuregwu asị na akpara mmadụ 7 n'otu ahịrị. Ịkara egwu okwu a na nke dị na na-azaghị ya n'otu n'otu. Well, dịka o si were dị, mmegbu mkpagbu dị mgbe obere adịrị dịka anyị niile si were wụrụ mmadụ. Ọ ụkpara tata ka ihe gbasara ohu bidoro. Ohu dị n'ụdị nwa odibo ụkwa ịgbara mmadụ ohu na ọ na-elezima ya anya odibo. Agala nkọnkọ ya ịhụ na odibo yiwere ofu ihe. A na-emekwa ihe ndị a dịkwa n'obodo oyibo ebe ahụ, dịka
ndị Irish even Maazị Chinonso isi na-ada anụchi ọfụma ịnụbago mba anụmanụcha ya ọfụma ọ na-ekwu nwobere nwobere chelu mụnwa aghọtakwa ebe o si chelu chekwelu ngwanụ gaa n'iru jere ọrụ nwaanyị were gwa m onye ọcha o were gwa m na ya bụ onye Afrịka were gwa m o were na-atụrụ m aka n'ofu dị na Senegal n'ebe ha si were bịa na nna nna ya bụ onye Senegal onye Gambia ha bụ ndị French were gaa n'efere ihu akwụkwọ were lelee ewesị n'ebe ahụ ebe a na-ebusa ndị ohu mbụ ndị otu nwaanyị a ọ ka anyị kọwaa ihe o kwugasịrị ihe ọ na-ekwu adịrọ isi ị na-anụ ya ka ị na-anụ ọ ka anyị kọwaa mba amama ndị na-aga ntị aga na-anụ ya mana ọ dịghị ka ndị na-ege anyị ntị aga na-anụ ihe ọ na-ekwu ọfụma ọrụ ka anyị ga-akọwagasị ihe ụfọdụ ndị kwugasịrị ka anyị nwee ike ezie nke anyị ndị na-ege ntị ị na-anụ nke m na-ekwu nke m nwa na-ekwu ọ dị ka o si ebe a ị na-anụ nke m na-ekwu ọfụma amanụ ya ya bụ nke m na-ekwu ị na-anụ ya bụ nke ọ na-ekwu ada anụ anyị tinye ọnụ n'anya bụ ajụjụ kọwaa ihe bụ uche gị maka ọnọdụ anyị mgbe gboo na eze ndị ọma na-ege ntị anyị ekele unu dịka ndị otu anyị ndị gbara anyị ozi maazị Dr. Anene ọ na-akọwa okwenyetacha ya ọ sị na ndị ọcha bịaranụ ha bịara dịka ndị na-atụ ọrụ akwụkwọ na ọha bịara ka ha buru werela ụfọdụ ndị dịka nwanne anyị nwaanyị si wee kwu ọ kwara na ndị ọcha bịaranụ eziokwu na ha dị aghụghọ mana mgbanwe ha gbanwere na mere anyị ayafụ ha mụziri anyị ụfọdụ ihe ayafụkwuo ụzọ maka ọbịbịa ha bịara na ọbịbịa ha bịara wetara anyị ezigbo ihe n'ala Igbo dịka Dr. Wilson Anelesi were na-akọwa ọ na-akọwa na ụfọdụ ndị ọcha bịaranụ ha bịara wepụ ụfọdụ ndị n'ike mgbe a wepụziri n'ike a ka a bịaziri ha akpazie akpa wute ụfọdụ ndị eze dị nọ n'ala Igbo onye na-akpọ Maazị Chinonso onwe onye na-akpọ ka anyị ngobi onu ya hello Maazị Prọfesọ nnọọ kedu ka ime ị na-eme ọfụma Maazị Prọfesọ ịbịakwa nke na-emekwa kedu nke m metekwelu emetego m ihe eji ga akpụpụ m nga oke ị na-eso anyị na laịfụ anyị ka ị na-akpọ ka ijos na-akpọ m oke ịchọ ịkọntribut maka anyị nọ laịf ka ịchọ ikwu ịkali ụka nya
I'm not in the right psychological state to contribute, but let me just contribute to my daughter. I'm not following but the summary book, the bịara ma o wetara anyị former copy for job. Kedụ ndị nọ na the anyị nọ na life and on a life ya bụ ị na-ekwu ọ ga na-aga life na contribute onye ị nwere ikwu ube a na-anụ ya Maazị Chinonso ị na-anụ Maazị Chinonso anụmanụ ya anụmanụ ị na-anụ mba Maazị Prọfesọ ụgwọbi ọzọ ka m na-anụ nnọọ Maazị Chinonso ịnụbago elo nwa obere ama ọ ka ịgbaliteghị ọ na-ekwu nwa obere ya na ihe ọ na-ekwu okwucha gị ma mega akọwa ọ na-ekwu nwa obere ọ ka ịgbaliteghị ya gị ndị Igbo ndị ọma na-ege ntị deenụ na kọmentị m unu na-anụ ya o mekwa ebe unu o si be Maazị Chinonso onye ọbụla so anyị na-ege ntị deenụ m unu na-anụ ka e wee mara ebe nsogbu a si ka anyị nwee ike wee gbochie nye mbọsị ọzọ ọ bụrụ na ọ na be m ma ọ na be Maazị Chinonso ndị Igbo ndị ọma na-ege ntị kaba na-arụ dee ma unu na-anụ ya ka anyị wee nwee na-aga n'iru ka anyị mara ebe nsogbu si maka Maazị Chinonso Maazị Chinonso ọ dịkwa ka ihe osikwebe gị ọ nwe onye na-anụ ya Happiness GF group ọ na-anụ ya ọ kwabe gị ka ihe a si ifu gị ọ na-adị mma ọ na-anụ ihe mmadụ na-akpọ onye na-akpọkọ ngwara ya gaa n'iru ịchọ join ọkwa onwe link ifuru oke ngwa join ya maka ndị na-ege ntị si na fa na-anụ ya mana ya bụ nsogbu si be Maazị Chinonso maka anyị ajụgo papa na-anụ asị ife na ya bụ nsogbu si be gị daalụ Maazị Happy Kids ekene gị daalụ Maazị Prọfesọ si ka ọ join ya life ka m mara kedu oji link amara na mma oji link amara mma oji link ka nnenegodi ọ bụrụ na o jiri link ka nnenegodi ma oji link o jiri na link kedu ebe ọ ma ọ na-ajoin ka nye link onye chọọ ijoin ka m bịa kọpịta link tinye onye chọọ ijoin kwuo okwu ọ join ya ka m kọpịta link tinye na kọmentị ya na headline ya bụ onye chọọ ịbata live ka ọ bata ka o tinye ọnụ lọọlọ ọmụ iko akọwachagokwe ihe dị n'okwu a wee pụọ lọọlọ ọmụ iko so na prọfesọ n'Igbo class world ya bụ ọ daga onye misiri kwa ihe mbọsị ọzọ na-abata n'oge emechi unu je gegheli enyi ọ kọwa ọtụtụ ihe wee pụọ enyego m Maazị Oge na link ka m tinyezie nye na comment section yana na headline
onye chọ ịbata ka ọ bata iklikie ịbatakwa n'itinye ọnụ ịma na asị na iru mma nkụ afụ dị mkpa afụ ogologo imi afụ dịka ebie ogwe ebie abịa. Ndị be anyị etinyegokwa m ya bụ link, onye chọ ịbata join anyị live ya bata join ya ka o tinye ọnụ na ụmụ ihe a na-ekwu metụta ndị be anyị. Ọ bụ ihe metụta ndị be anyị, anyị niile ga-etinye ọnụ. Anyị niile ga-etinye ọnụ wee kpaa anya bụ alụ, wee malụ ka anya bụ mmiri si wee baa n'opi ụgbọgịrị. Ka ebido n'oge chụba ewu ojii kpọba mmiri dị n'obe ụkwụ, ka akwọba mmiri dị n'obe ụkwụ ndị be anyị. A sịkwa na gidigidi bụ ugwu eze na nkwado karịrị ọnụ ya. Unu niile unu gbakọtaba bịa aka maka ibu anyị gbuo ibu afọ m etinye m nke a kịta n'enu na-eji anyị tinyekwu ya na kọmentị. So ọ bụrụ na ị chọọ isokwu okwu iklik nya obu ifolo instruction na-abata. Ị na-abata batabanụ ka anyị tinye kedu maazị Oge Maka m tinye ọnụ ka nna ka anyị na-eche ha. ngwa tinye ọnụ ọkwa be ka anya bụ ihe si. Ọhaneze ndị ọma na-ege ntị, dịka isiokwu anyị na-akọwa, ụfọdụ ndị na-asị na ndị ọcha bịara wakpo anyị awakpo ma ohu anyị na-azụ. Na nchọpụta mụ na onwe m n'ihe m kwenyere, ama afụta ya na ọ bụ eziokwu na ndị ọcha bịara be anyị dị aghụghọ, mana ihe a mụtara n'aka ha karịrị akarị. Ha mere anyị mara ọtụtụ ihe, dịka nwanne anyị nwaanyị Lọlọ Ọmịiko siri wee kọwagasịa ụfọdụ ihe. Ha mere na ihe gbasara ire ohu ere na be anyị. Ndị Igbo erewego ohu tupu ndị ọcha ewere bịa. Ama afụta ya na ọkwa ndị ụmụnne anyị na-erekwe ibe ha n'ohu. Ụmụnne anyị na-eji aka ha ere onwe anyị eresịa ndị ọcha na ohu. Maka afọ ụmụ ebe ndị ọcha amamole ha ji bịazie na obodo bụ Afrịka niile wakpo anyị n'ike. Mana ama afụta ya na eziokwu na ha dị aghụghọ, mana enwere ihe mmụta ha jiri wee bịa, mana ha ghọrịrị anyị wụde ụfọdụ ihe anyị nwa na-eresizi onwe anyị. Ha mere anyị amụta ụfọdụ ihe gasị, ihe gbasara ka esi emebu na be anyị, ma ihe gbasara igbu ejima ma ọ bụ na eze nwụọ asị na ya ga-eji isi mmadụ otu a were lie ya. Ihe gbasara onye na-arịa sickle cell asị na ọgbọ nje, ihe ọ na-emere asị na enwe ka a ga-esi mee gị ihe asị na nsi ka onye a kụrụ ama na ọrịa ka onye a wee butere. So ha mere anyị amụta ụfọdụ ihe. Na edemede anyị na-edekwe bụ abịa ụkwa ha nwa megwere ọkwa dịka ndị oyibo kpọrọ English alphabet, ọkwa ka anyị ji edekwe ụmụ abịa na ụmụ ihe ndị ọzọ gasị. Ha mere anyị gaa mee ihe nwee mmụta ma ịga skuul na eme ụmụ ụfọdụ ihe dịgasị iche iche. Ya bụ ndị ọcha bịara na be anyị mere ọ bara anyị ezigbo uru ọbịa ndị ọcha bịara. Mana nke bụ eziokwu, e nwere ụfọdụ ihe ndị ha ghọrịkwara anyị, mana ha bara anyị uru ha bara anyị karịrị ọghọm dị na ya. Ndewonu. Ndewo Maazị Chinonso, imere nke ọma. Ka anyị bidozikwa n'ọzọ, maka ịma nsogbu ahụ si na be gị
anyị ga-ebidokwa wee kpọbakwa ndị Igbo Class World ka fa bido kwubekwa okwu ka anyị kpọkwanụ Maazị Dr. Ikenna ka ndị Igbo nụnụ ihe ọ ya gwafa okwuchekwe achịkọ ma ndị ọzọ sie ma Maazị Ugebe n'ajafa ma Maazị kedụ Maazị Nwachukwu ma lọlọ ọmịiko ngwanụ ka anyị gee Maazị Dr. Ikenna. Chekwelu chelu na nna abịa. Maazị Prọfesọ ọsọ ka ọ gbazi mma aghọta unu anụgo ihe Maazị Chinonso kwuo ọ si na ulu ndị ọcha bịa be anyị bịara wee mee ihe niile fame na ulu fabal karịrị ọghọm. Unu mara ihe dị unu n'uche unu tinye ihe dị unu n'uche ọ bụla ọkpụkpọ unu kpọọ na ekwentị anyị ga-ihe Maazị Prọfesọ ọ na-akpọ akpọ ka anyị ga-ekwe enye tie ka anyị ga-enye. Elo anyị afọ ọzọ batanwozi ngwa kwube maka ndị na-ege ntị si na ọ na-anụ ya. Nnọọ. Aha m bụkwa Maazị Okechukwu nke eji prọfesọ ọkammụta wee malụ. Ọbịaba ndị ọcha ụbịalụ ọghọm nwekwa uru ọ baara anyị. Amaghị m ihe ndị ekwuburu tupu m wee na-abata mana dịka ka m si ghọta unu n'anya unu ga-ama na mgbe gboo na ndị be anyị nwegasịrị ụfọdụ ife ha na-eme fache na ọ bụ ezigbo ihe dị ka oge ọ na-abụ nwaanyị mụọ nwa mụọ ejima a sị na a ga-egbu ya na ọ bụ arụ. Ndị be anyị na-eme ya o wee bụrụ ife ndị be anyị fọtalụ dịka alụ mana ndị ọcha bịalụ ụdị omume a dịghị mma onweghị arụ ọ bụ nchọpụta ndị ọcha mee dịka anyị wa metọgo medical scientists and scientists generally anyị ga-abịa chọpụta na ife butelu eji amụ ejima na o nwere ụfọdụ reaction ndị bekee kpọrọ reactions ọgbara igbugharị na chemistry unu eme ome ọfọmụ produce ejima mana na mentality ndị be anyị na-abụ ha sị na ihe ọjọọ na ọ bụ arụ anyị na-emefusi ọbara na-egbu ndị ghara ịbala anyị uru maka na o nwere ike ụfọdụ ndị ejima egburu mgbe anwa ụfọdụ n'ime fa abụ geniuses nwere that ability ga-eji produce ihe ọgbara igbogharị maka mana egbufugofa maka isi na asị na omenala na-asị ya nsọ ya ebe a ka ndị ọcha kwesịrị ka tụrụ anyị uru mana ọghọm dị na ọbịaba ndị ọcha bịara bụ na oyibo bịara were ụka dịka ụka wee ghọrị anyị. Ndị be anyị a na-akazi ọka eme ndị kafa chọrọ ịkakarịzi ndị ọcha n'ụka nwanyị. Kemgbe m ji nọrọ ala bekee wee chọpụta na ndị ọcha esighị otu anyị si aka ụka be anyị aka ya ebe a mana ha wetara anyị ụka. So yes, ndị ọcha na-aka ụka ha jiri
eziokwu wee na-akapụ ọkata. Dịkwa simpụla. Mana anyị ha wetara ndị ọcha wetara anyị wee na-akpazi ego ịga ka sị dị first, second, third collection. Akpacha ego ndị malite ebe a efu na osike ike n'izu ụka enye onyinye ma ya fọdụ for second collection na first collection. So ife na-agwa ụmụ Igbo bụ na ọ bụrụ na ndị Igbo kwesie ike na ọnọdụ a ga-adị iche adị mma. Nke bụ eziokwu bụ na ụfọdụ ife anyị mụtagasị n'aka ndị ọcha ga-enyere anyị aka iso na ndị a na-akpọ world power n'ụwa niile. Ma ọ bụrụ na ndị Igbo kweta n'eziokwu, ọ dịka ihe a Nnamdi Kanu pụtara wee na-ekwu maka ya. Ọ bụrụ na Igbo niile, ndị Biafra niile kweta, maka na onye ọbụla ma ife ahụ ọ na-ekwu bụ eziokwu, mana maka ihe oke ọchịchọ ụfọdụ ndị ga-ejere nwanne ha. Igbo niile kwekọta kwado Maazị Nnamdi Kanu, ị ga-afụ na ị ga-ewechi ihe omenala anyị otu o kwesịrị isi dị. Ọ na-akwado asụsụ na omenala, asụchakwa Igbo, ndị etinye ofu. Ọ na-epe otu Igbo, ọ na-eme ihe niile, onwere nke ọ dị-eme, ọ na-akwado ya ọfụma. Ego Maazị Nnamdi Kanu ntị n'ọnụ wee fụ na ọ bụrụ na ọ na-agụ ọchọ isi ọsụwago Igbo, ọma ntinye ya ofu mkpụrụ bekee, ofu mkpụrụ oyibo, chọkwa oyibo ọsụ, ọma ntinye ya ofu mkpụrụ. Ọdọ asụkwala ndị Igbo ibie bekee, ọdọ asụrụ mfanya chacha. Ọfụ gị na ịbụ onye Igbo, ọma nnọkọtakwasịbala gị. Echetara m mgbe ọ bịara mgbe anyị nọ na Netherland, ọbịa nnana mgbe ọ nwụzi chi ejigo nnana ozugbo pa na-anakwa nyanwa na-anazi witi ọkwụsịnata mgbe ahụ ọka dị n simpụla, ọka adịrọ nnukwu anụnwa emelie ọdịzie nnukwu nya. Nigeria gọọmenti meziri ogbu onwe mgbe ọka na-ebido nya, ọka aga simpụla. So ka nna n'abalị ahụ ndị buzie na moto bulie na-agafezi m akwa sifa akwụsịnata wee na-asị m, ada ime agha adụse nya tụọdị ya n'oyibo, ọ sụrụ ya n'Igbo nsị ya na nsogbu adịrọ na be m dị nso nya afa wee gabakwa maka ọ bịalute mgbe ahụ. Dị na ọbịbịa oyibo bịara dịka ka ọbịbịa anyị ihe a na-akpọ ihe a na-akpọ wayo n'ụzọ obi anya nrọrị arọrịla anyị. Unu n'anya unu ga-afụ na Afrịka nwere ndị ụwa na-achọ achọ, mana ndị ọcha bịara n'ife ndị a na Afrịka wee mee anyị anọdụ n'ọnọdụ bụ na ife ahụ anyị nwere amara ezuru anyị, mana nyanwa kapa ga-eji idekwakwa obodo fadiwu. Onye ọbịakwa nnukwu okolufa nchafa asịwa ka eke maka anya eji afụ ọ dị be anyị, ma anyị nwere anya eji afụ, mana fa nwere anya eji afụ. Fa nwa bịazi ifu nwa anya eji afụ, ọ na-abụzi mmadụ enwere anya ịbịazie na-etie iweli ihe ifuru ọnụ na onwe ka ele ka anyị chekọta aka ọnụ na omenala anyị otu ejiji ọ ga-eme anyị anya onwegodo ise dị n'anya anyị na mkpọrọ dị ọcha ọ bịara ọzọ. A ga-edegasị ụfọdụ ihe oyibo kpọrọ kọndishọn dịgasị anya a ga-eji mee ha were ya
anyị asị ọnụ nke unu ga-enye anyị ọgba bụ ụgwọ ga-enye anyị na anyị enwere ife odibo anyị. Mana ọ bụrụ na anyị enwetara n'onwe anyị dịka ndị Biafra, o nwere ụfọdụ ife ga-esiri anyị ike nne ime. Ndewo Maazị Prọfesọ Oge. Anyị eke anọrọ m na mmadụ dịka ka o si ede mana asị nka mgbọsị ọzọ anyị kwadobe anyị kpọọ gị kwado akwado ịgbaniala mgbanụda. Ndewo Maazị. Oke ndewo ka emesịa. Ndị Igbo na-ege ntị, anyị n'unu na-anụgo ihe Maazị Prọfesọ Oge kwuru. Ịma na Maazị Chinonso ọ sị na ọ na-ekwu ọfụma. Biko gịnị ma anụ ya ka anyị mmalụ, maka anyị chọọ ibido wee nyebe unu maka ihe ndị Igbo klaasị kwuru maka ihe anyị na-etinye ọnụ ka unu nụrụ. Maazị Chinonso ịba gị ọfụma ka ọ ka na-eme obele. Ama ma ndị mmadụ na-anụ ya. O nwere ndị nọ na-ege ntị, unu na-anụ ya, unu mee mmalụ. Maazị Chinonso na-anụ obele. Ngwa n'ebe ọ bụ na ị na-anụ obele, anyị ga-araụndụzi ọp ka anyị raụndụ ọ kama emechazie ndị a na-ekwuzi ikpeazụ. Ọ ka na-edekwa yes happy kiss, ọ na-ede, ọ si na ọ dị mma, ọ si na be gị, so inene volume gị, ọ si na ọ dị mma, ọ si is good, o melie ya bụ ị ga-ene Maazị Kedụ, Chineke gọzie gị jụ ajụjụ anụ na-atụnye ya ọnụ. Ana m anọ ka o were aza nke m. Anyị akwado ime na ọ na-ana ọmụọ onye nkụ onye isi nkụka. So ana m anọ na moto were aza nke m. Moto were onwe ebe mkpugidere m nke a na-akpọ trafik. Anụrụkwa m ebe ahụ were na-aza nyawa ihe ozugbo. Okwu ya ka ekwue mgburisi n'ihi na ihe awụ a sị na ebe a na-agba bọọlụ egwuregwu asị na akpara mmadụ asaa n'otu ahụ gara egwu okwu a na nke dị na na-azaghị ya n'otu n'otu. Well, dịka o si were dị, mmegbu mkpagbu ụdị mbọdịrị adịrị dịka anyị niile si were wụrụ mmadụ. Mkpagbu ụdị ọkpara natara ihe gbasara ohu bidoro. Ohu dị n'ụdị n'odibo ụkwa ịgbara mmadụ ohu na ọ na-elezima ya anya. A gaziri kpọzie ya odibo. Abịa na mkpọmkpọ ya, ịhụ na odibo na ohu yiwere ofu ihe. A na-emekwa ihe ndị a dịkwa n'obodo oyibo ebe ahụ dịka ịkpọ ihe dịka ndị Irish. Even o nwekwara ebe njere ọrụ, nwaanyị were gwa m onye ọcha, o were gwa m na ya bụ onye Afrịka, were gwa m na ya, o were na-atụrụ m aka n'ofu island dị na Senegal n'ebe ha si were bịa, na nna ya bụ onye Senegal, na onye Senegal, but ha bụ ndị French. Were gaa n'efere ihu akwụkwọ were lelee ewesịla ebe ahụ ebe a na-ekposa ndị ohu mbụ. Ndị ohu otu nwaanyị a ozi onye nwa Eliza ka ha ozi
ọ na-agwa m ihe ha agụsị anya mmiri n'ihi na ọ gazighị ga tụgharịa atụ ala ego ha si were bido njem. Ọwụrụ tata ka obi bidoro dị Clinton ha ụkwa ha okwu ndị ọcha rere ibe ha ndị ọcha rekwere ibe ha dịka akwụkwọ Baịbụl si were dị nke ndị ụka dere agbakwara okwu ọwụrụ tata ka okwu bidoro dịka iji isi mmadụ awake akwụdo mmụọ ihe ndị dị etu ahụ ọ dị ọwụkwara tata ka ọ dịwara gboo n'ihi na o nwere ofu ihe onyonyo ndere na-alụ ụlọ jiekwa nna m na Jenụwarị Disemba ewere gosi ebe ndị ọcha na-egbu ebuna na-agbụsa na mmadụ nọ n'elu ka ọ dị ndị Arab na-egbu abụna were na-awụsa n'ụlọ aka na-ewulite nyawo ihe were na-efesasị ọtụtụ ebe wee na-asị ndị be anyị ka ha ndekwe na ọwụ na-ana anyịnwa butere ya. Ọtụtụ ihe dị ma ndị Israel na-efe ọkụkọ n'isi dịka ọkwa ka ọ dị ọtụtụ ihe ndị anụwa dị kama ihe gbasara igwe ejima asịghị kọwaa igwe ejima bụ ihe ndị ọcha bịara bụrụ nyawo ihe a na-akpọ propaganda okwu ama ụgha were bịa. Eziokwu na ilezigbo anya ihe ndị ọcha na-akpọ na sayensị ndị be anyị dịkwa sayensị na n'ime dịka esi were mmụọ anyị dị ihe a na-akpọ sayensị ihe mmụta nka na ụzụ na ọsọ ya ma ọsịghị ya. Amụkwara m ejima nwunye m nkwa ejima nne m mụkwara ejima kama na ihe ọwụna ihe atụghara anya bụ otu mma betu mgbe o megidere gbahapụ ịma na ya bụ ihe o nwere ka o were gaa ọ dịka ewecha ha mma na ọ bụrụ ile ya anya dịka etu o si were dị ọ dịka ewecha ha mma. Eziokwu na ọ na-eweta ihe ọṅụ ugbu a mgbe gboo ọ naghị eweta ihe ọṅụ nọ ihe na-atụ egwu ihe na-atụ nnukwute ụjọ ka ọ wụda ihe a chọrọ bụ ofu atụghị anapụta a na-asị mba na ihe a nwekwere ka ọ dị. Mana ịbịarute ugbu a ịbịa n'obodo ndị ọcha enwere ụfọdụ ụmụ nkịta ị ga-ahụ oyi ebuna ụfọdụ iyi atụrụ ụfọdụ iyi nwa ologbo ịhụ ihe ndị ahụ ụfọdụ yiri ele ahụ ya rabbit na-azụ ewu a na-azụ n'ụlọ ewere mmiri ahụ nke onye anụ nke a were pụta na anụ nke a were mepụta ihe dị etu a. Anyị nwa na-ahụ ya asị ihe arụ mana ndị ọcha ahụhụ ya asị ihe arụ ha hụrụ ya nọọ ịchọpụta inyepụta ihe mee ihe ọ dị n'ụdịrị nke ya. Kama na ọzọ ka ibe ya na mgbe ihe gbasara igwe ejima nọ na ndị ọcha na-abịa nwaanyị ahụ a na-akpọ Mary Celeste na-abịa a sị na onye nwa ejima nọ ihe ọjọọ ka ọ bụ ihe ahụ etu esi were ree ọtụtụ ndị nwa ahụ eburu ya baa n'ime ọhịa o nwere ndị na-esi ebe ahụ kuruzie ụmụazị ahụ were kewara asị na egbuo na nwa ahụ. Sam ga-aka ga-aza ajụjụ a n'ọbụ na Sam nwere ike inwe ohere bịa kọwara ndị Igbo klas wọd akụkọ gbasara ihe a na-akpọ wrong juju of Arochukwu. Ma ọ bụrụ na Sam nwere ike ịbụ onye eziokwu pụta wepụta nnọọ ohere bịa kọwara anyị ihe a na-akpọ wrong juju of Arochukwu n'ihi na akọcha ya onye nọrọ ebe ọ nọ ọchịkọ aka onye aka na agbara asị ọwụ etu esi were mee. Enwere ọtụtụ ihe mere ebe ahụ ha niile ihe a na-akpọ secret society na ndị otu ebe kama etu ọ dịzi ugbu a ihe niile a gbara ya n'anwụ adị na nwata nne m kọrọ m nne m bụ onye ndị izu ọ kọwara anyị ihe gbasara wrong juju of Arochukwu mgbe a gbara ihe n'anwụ gboo agba ya n'anwụ dịka esi were gboo ma ọsị ya ka esi were ree ejima ma ọsị ya so ụmụazị ahụ a na-asị na a na-aga atụ n'ajọ ọhịa a na-aga atụfu eti ha n'ite ọna ụfọdụ ama ha na eburu ihe ahụ a na-akpọ allegation ndị ọcha kpọrọ ya allegation ndị na-ama ha na ndị nwe okoko ga-abụrụ nwa ha
were eru wegara ya n'ime ite eru tagbuo ha kama na ihe mere ihe ahụ ọrụ arụrụ arụ ka ọ arụchara ya na e nwere ndị na-ahụ maka ihe mgbere ohu ndị na-ahụ maka ihe mgbere ohu akpọrọ ụmụazị ahụ ka anyị ga n'ajọ ọhịa ebe a na-akpa ajọ ọhịa o nwere ndị ga-abịa dị ebe ahụ bịa kuru ụmụazị ahụ jewara emekwere ya n'ihe onyonyo na be anyị nwatakịrị atụfuo ha ozugbo ịhụ ndị ga-esi n'ime ọhịa dịbịa megene bịa bugoro ụmụazị ahụ jewara agara ihe ha ka ogu mgbe gboo buru ha gafee kalata ka mmiri omenọkọ ka ọgịnị were na-ejewa so ọ ihe amacha m ihe niile ejochara beta nsị ka ntụnyetụ ihe m ghọtara n'ihe mere mgbe ahụ dịka nsi were mụta nọkwa onye ga-akọga akọwa ihe gbasara ukwu ahụ Sami ngwa pụta bịa zaa ajụjụ a ọfụma n'ihi na ọ bụ unu ka ọ kpọtụrụ ọ bụ unu ka ọ nụ were kpọtụ ị gaghị abịa nọrọ ozo na nkọ na-egere egere ndị Igbo na Igbo klas okwe nke chetara eburu mmata ihe gbasara ejima bụ ndị ọcha ahụ ndị bulitere ya ọhụrụ bulitere si na ọ dịghị nọmal ihe na-agazi ha agazi ndebe anyị okooko ndị na-agbabe ihe na-eme ha bidozie na-emezi ya mana ahịa na-eme ihe a ka esi eburu ụmụazị ka agara ya ọ mkpere uru ihe a ka a na-eme mkpa ọ ka o si wee dị ndewo amụ ekwere m odidi maazị Dr. Ikenna ọ si ndị ọcha welitekwe si bube mana ọ bụrụ ndị be ọ bụ ebe okwu ya na-agbatụ ọkpa ọ si n'ọfa si bido tụfuwe ebido tụfuwezie ahụ feje eje tinyezi enyi o nwee ndị na-ezo n'ubuli ejele ọ bụ na ụmụ nwa na-atụfu egwu ka ọ gịnị paji na-achọ nke mmadụ ka ọ bụ na ndị be anyị na-amụ nwa mkpasiri ike mmadụ ya mara maazị Chinonso kedu ihe ifuru kwuo na ya bụ okwu gee kapasi ọ bụ eziokwu na ọpa nwasi isi tụbufe na ọ dịrọ nọ mara etufuzie fa eje tụtụrụ gbanaga ọ pụtara na fe nwere ụmụakazi ka ọ pụtara na ụmụ nwa na-atụfu egwu onwe ihe ifuru kwuo na ya bụ okwu anyị ma nwa ekwenyere na nke a mebi na nghọta nke m o nwere ka ọ bụrụ na kama a ga-egbu kama ha nwa kuru maka ndị be anyị dịka ala ọlọmiko si kọwa ọhịa gbagwojuru anya ka ọwụ mmadụ ịmụ ejima mana ndị ọcha bụ ndị gbochiri ya dịka ọ na-ekwu ọ na-asị na ọ na-akọwa na ige olu ya ụfọdụ voice o tiri ọ na-akọwa na enweghị dịka igbu ejima mana na nchọpụta chọpụtara a na-akọwa na ndị Igbo gbugburu ejima oge gboo mana oge ndị ọcha bịara ka ha gbochiri ụmụ ụfọdụ ihe ndị a ma eze nwụọ a na-achọ isi mmadụ eji eli eze ọ mgbe ndị ọcha bịara ka ụmụ ụfọdụ ihe a kwụsịgasịrị ya bụ ihe m kwenyere na nghọta nke m ndewo ịma na fada amụkwara ejima ahụ nọ ndị be anyị na-amụ ya a sị nọ ejima bụ blessing nya bụ ngọzi Chineke nya chinye gị nnọọ n'ofu nya double blessing nya ekwenyekwe m na ha fuwe n'ihe maazị Dr. Wilson na-ekwu maka na ịma na ụfọdụ onye enwere ihe ọbịa na-ataji anya maka fe enwere ihe amụ ya ịbịakwa n'obodo fa ọfịakarụ ifu onye ọcha mụrụ ejima mana a na-amụ ya aghala na be anyị so ọma wee sizie na ọdụrọ nọ ma si tụfuo mana ọkwa n'ọnụ ya bụ mbụ nnukwu anọva nwa si tụfuo ma anụ ndị ọcha bịa gbochie nye mana ịma na ụfọdụ onye dee histri gị odekete enye ka ọ balịa ndị be anyị amara ede ihe mgbe ahụ fe dee ka ọ balụfa o nwekwa ike mba eziokwu ya bụ anyị ya enyochie ifuru na ihe ọbụla ekwu enyochie enye ya bụ ihe dịka igeli ihe Nwachukwu kwuru ka anyị
ịmalite nke ọ ga-agwa anyị. Maazị Nwachukwu nnọọ, ngwanụ gaa n'iru. Igbo kere m nwanne mmadụ njinye aka n'okwu ọ na-ekwu njikwa nke bụ eziokwu ebe na South America ebe a na ụmụ Canadians ndị a kwerekwere ha gụrụ ndị India ndị a na-achị ha n'ihi na mgbe ndị ojii n'ebe n'ụlọ ihe ha na-ekwu eji m aka na ndị mmadụ na-anụ ya Maazị Kedụ na ndewo. Njide mara nke atọ ọwụ na ndị a dị ọwụ na ndị niile nọ n'obodo a dị ndị mmadụ a na-anụ ihe ha na-ekwu mmadụ ịtọ mmadụ ịsaa a ga-achịkọta mgbe ndị ọcha na-ala ji Ngwa chịkọta anyị gbasaa chịkọta okwu ka anyị gbasaa. Maazị ọhaneze ọ bụzie na anyị ikpeazụ ekelekwa eji m n'aka na ewelie eji m n'aka na ụlọ ghọtara ụfọdụ ihe ndị anyị rụtara aka n'ụbọchị tata. Ọnọdụ anyị nọbụ tupu ndị ọcha were bịa, ndị ọcha bịakwara nọ na be anyị, uru na ọghọm dị na ya. Na ihe ndị nke ewepụtagasịrị nke bụ eziokwu na ndị ọcha bịanụ ha ghọrọkwara anyị, mana uru ha wetara, ihe ọma ha wetaragasịrị ka nkụ. O mere anyị mara ọtụtụ ihe dịka nkọwa akọwagasịrị. Iji kwe nchọpụta ị ga-amara nke bụ eziokwu. Iweregodo ihe na-emegoro na mgbe ndị ọcha nọgodo na mgbe ndị ọcha lara, ịfụ ka gọọmenti a na ihe niile chi wee dịrị, ị ga-ama na ọwa anyị nwa na-eme onwe anyị. Ụfọdụ na-asị na ọ bụ ụka ha butere, anọghị nka ha butere. Ị ga-ajụ onwe gị na ọkwa ndị ọcha butere anyị ụka, ọkwa ha nwa bịakwara na ndị ugwu Hausa ma ndị Yoruba, mana anyị nwa sị na ụka dị mma, anyị emewe ihe gbasara ụka. Ya wee nwere ụfọdụ ihe ndị ọcha wetagasịrị anyị, ihe gbasara ihe gbasara ihe nchọpụta ọrịa dịgasị agha. Oge mgbe ọ na-awụ na onye nwe sikosel asị na ọgba nje, onye na-asị na emere ya nchi. Ya bụ ndị ọcha bịara na be anyị bara anyị ezigbo uru. Ọ bụ eziokwu na e nwere ka ha si kwere wee ghọrịa anyị, mana uru dị na ya karịrị ọghọm. Onye mụọ na-ekwu lọlọ enwere ike ikwu ka anyị cheche agụgọnụ ka o si dị na onye ọbụla etinyechego ka o si dị ya. Maazị Chinonso na-ekwu na-asị na Fabia wekwala aghụghọ bịa wetakwa ihe ọma na ka Fabia ka o nwekwa ihe ọjọọ sie aghụghọ sie den o nwere ihe ọma sie bata na ihe ọma karịrị. Mụ na onwe m na-ekwukwe na-asị o nwere ihe ọma faburu bata mana ọjọọ faburu bata maka na Fabia mezie anyị na-emesa anya, mee anyị ka anyị gbabaso ohu, mee anyị ka anyị chezo nke anyị. Ọ bụ famelie fasachala anyị isi. Ya bụ ihe a na-ekwu ndị ọrụ ndị na-aghọrị mmadụ a ụlọta ka o bido anyị gbazie na akara ihe. Anyị bụbu ndị na-alụso eme ọfụma, agba mbọ. Anyị abịazie ka nebezie efe anya n'iru, anyị enebezie efe anya n'iru wee chezozie nke anyị, ma asụsụ anyị, ma nke anyị ji ebi, ma nke anyị na-alụ, maka anyị si eme nke anyị ka ọ dịla anyị na mma. Anyị na-ebibu n'udo kịtazi, anyị ada ebizi n'udo ahụ. Ọ bụ ihe sochefa wee na-abịa. Ya bụ anyị ga-amalụ nke dị njọ fa wete, rọchapụ ya n'oge, weli nke dị mma fa wete debekwe, weli nke dị njọ tụfuo, wee makwalụ ka anyị na-adị dị ka ọ wee dịla anyị na mma. Unu cheta anyị bụ ndị Igbo Class World.
unu na-esonyela anyị mgbe niile. Anyị na-akụzi nkụzi na Zoom kwa Satọdee na ụka maka ndị ụmụ famara asụ Igbo. Anyị na-asị ka unu kpọtafa ka fa na-esonye na Satọdee na ụka ma ọ kụọ elekere 6 nke mgbede. Ọ bụ ya ka anyị na-agwa unu. Anyị Igbo ka anyị na-ekwu. Anyị ga-eje ka anyị naba, mana ndị Igbo klaasị nwere ihe a na-ekwuzi. Anyị gbasachazie tinyezie voice ahụ okwutopụzie, unu ga-ejikwu ya mụta. Kịta anyị ga-eje ka anyị naba. Ngwanụ ọdịtị nọ nso ngwanụ ka emesịa mụ na onwe anyasị m ọma anyasị ọma lọọlọ amụ nnọọ. Anyị oge ka ị na-abata, ọ na-abata kịta nnọọ. Ka emesịa ka anyị metopụzie ihe fagwacha unu. Onye ọbụla kwuru uche. Ọ bụ Maazị Nwachukwu na-ekwu tupu mma etinyezie na mmechi. Mma etinyezie na mmechi mkpọziala unu ihe ndị fakwuche unu nụzie ka emesịa ka edizie. tinye ndị nna ndị mmadụ ịtọ n'ihi na ndị mpochi ụzọ ọrụ wee iji gote ndị onwe dị ha mekara ịnọ ọrụ maka na mgbe obodo mara kwanụ edekwana kerekwa maazị Chineke gọzie gị jụọ ajụjụ anụ a. Igwe kele m ọnụ nwanne mmadụ njinye aka n'okwu ọ na-ekwu njikwa nke bụ eziokwu ebe na South America ebe a na ụmụ Canadians ndị a orekwere ha gụrụ ndị India most of South Americans and Indian na-achị ha n'ihi na mgbe ndị ojii n'ebe a bịaba rivotuwe gbaa strike ame ha ji wee nachi ga gotezie ndị Indians nji mara ka atọ ọwụ na ndị niile nọ n'obodo a dị mmadụ 10 ndị India nwere ike dị mmadụ 3 ndị ojii adịzi mmadụ 7 mana mgbe ndị ọcha na-anachi ha wee ji ọchịchị nye ndị India dị mmadụ 3 n'aka otu ochi ibe n'ihi na ndị ojii pụrụ ha isi chọọ ụzọ isi onwe ha wee ma iji n'ikpeazụ ya gotezie ndị India. Onwe ebe ndị Europe na-eme ihe ha mere na be anyị ịnọrọ dị ịnọ ọ na-akọ maka ebe ahụ mgbe i ruru obodo ahụ marakwa na ọ dị ịbịakwa na mpaghara ndị ọzọkwa aga na ma ebe ha chụrụ ha ọsọ bịa na Brazil ebe a ọkwa ụkwụ nwaanyị nwere ekwechi na ha ga-egbu ndị ojii nke ọ dịchazi otu ahụ ọ bụ ihe ndị a mere na ba otu ochichi ha ga-ekwu ya ụkwụ taa ka ọ dị ihe niile a kọrọ anyị wachi anyị ga-ejigoro ihe na-eme ugbu a wee mara ihe niile a kọrọ anyị wachi dịka m kwuru puku edị ụbọchị nke gara aga na onweghị mmepe ndị asị ha wetara onweghị ọrụ ka ha riri anyị ndị gwa nke wejọ na-ekwe na-ekwuchikwa ike
ọnwụ na ụnyaahụ ọ na-aga aga hapụ m ebe anyị nọ na bịara ụnyaahụ maka n'ihi na ọnwụ na ndị be anyị digide ndụ ruo ugbu a igwe m ji ekwu ha ga-arụ nkwu ha ga-arụ nwunye anyị ga-arụ nwunye ha bịara m buru ma ihe dị na ya wee kene m o kenekwa maazị ugo ebe n'aja na-ekwu nna my brother nwanne m nwoke ekwenecha m na ihe anyị kwuru na adabachaghị n'uche m ndị be anyị ka anyị kwutere nwere ebe ikwutere na mgbada ndị be anyị enwere mgbe anyị ji tinye aka na igbu mmadụ anyị adịgbu mmadụ efughị ya anyị adịgbu mmadụ and enwere obodo egburu ejima n'ala Igbo ihe niile a bụ asị ibi na ememego risaachị according to you anyị mere risaachị jebe ime risaachị a ebe nwa na-asị egburu ya bụ na Kalaba iru ebe nwa na-asị na Kalaba ihe dị otu anyị mehụ n'obodo ahụ egbu ha were obodo gị asị ihe ọmụmaatụ onweghị ebe egburu ejima na be nna gị na be nna gị gọgọ onye ọbụla n'ebe a bụ na egburu ejima na be nna ya na-abụrụ asịkwa asị ọ ihe dị otu ahụ adịrọ ọkwa ọta gị ebe nna eje na ihe dị otu ahụ adịrọ ihe butechara confusion na mkpasa anya ma ihe niile abụ inye na ihe onyonyo nke a na-akpọ Nollywood ndị Nollywood wetara akụkọ anyị gwa ya ọgwatara ọgwa kwueri ka ha na-eme ndị be anyị nwere mgbe anyị ji gbuo ejima anyị egburu ejima mgbe m ji chọpụta na ya bụ akụkọ na-eso okwu na-eso anyị mgbe ha sị na Merisileso kwụsịrị igbu ejima na mba Afrịka niile ebe ka o si kwụsị ya na mba Afrịka onwe obodo nwere ka onwe ndị na-egbu ebeta ọ bụrụ traịbụ anyị nwee emeri ya ndị be anyị emeri ya ndị Igbo emeri ya nke a ga kekwa ọzọ dịka ịbịa bụ ire mmadụ anụwa ndị be anyị emeri ụdị ihe dị otu anwa ọ ndị anụwa buru ihe anụwa bịakwute anyị ịghọtago ọ bụ na isi gwara m na enwere ike mgbe obodo n'obodo nwere ike nwekọta agha zọba ana ma omebi ya agha anụ anyị nwere ike ịchịkọrọ ndị agha ha bịara asa abụ gị ihe dị otu anyị nwedị mgbe ekwubi enwere ike kwetatụ ya mana ọ bụrụ nke mmadụ chịkọta mmadụ ibi ọkpọrọ gba mbọ ọzọ jere ọ ndị a bụ ihe abịaba anyị ndị a bụ ihe abịakwute anyị anyị na-eme ya n'uche m ka m na-ekwu ya ahụ na risaachị nke m nwa mee n'uche m ka m na-ekwu efughị ya ngwa ya gazie ndị nke asa a ga-egbu egbu a ga-atụfu atụfu Merisileso ka ọwụ Nightingale Merisileso bụkọrọ kedu ebe ha nọ taa ajụjụ ka m na-ajụ ndewo a sị na Igbo tụrụ n'isi na onye ọbụla kọrọ gị akụkọ gbasara gị egbube gị final dịka nwa bekee si asị na onye ọbụla dere your history onweghị mgbe ọ ga-ede etu ọ ga-esi gị efevọ etu ọ ga-esi gị atọ ha ụtọ n'ọdụ n'ihi na ndị be anyị enweghị ihe ọkpụtọrọ ọkpụ ihe nwere ike isi n'ebe a ka edekọlọtara ihe dị etu a and ka ozi mgbe ụfọdụ na-aga ọ na-aga ya na-aṅacha onye abịa kwakọ nnu na mmanụ mana ndị ọcha dere nke ha n'akwụkwọ ihe ha dere were kọgide were sị na ndị nna nna anyị ha wụ ndị ọjọọ na ha na-efe ekwensu a na-eme nke a na-eme nke a iwere chịkọọ mara ma ihe anụ a na-ekwu nke a ha dere n'akwụkwọ ihe niile a ha dere n'akwụkwọ ọ bụ eziokwu ọ bụrụ na ihe ha dere ya ndị ọcha ihe egoro n'akwụkwọ bụ eziokwu ka ọ ịmazie na ihe niile ndị ọcha dere gbasara anyị ụzọ n'eziokwu ebe ha nwa nọ ịmara na mmiri orimiri ọgbarụ nọ ndị ọcha chọpụtara ya n'ihi na ama m na mmiri ohimiri ọgbarụ na ndị nna nna anyị ha aṅụ agụ ya na-egwu azụ onye ọcha abịazie bịa sị na onye chọpụtara ya were kpọrọ ya Mongo Park ọha wadere ya n'akwụkwọ nwee mgbe eji wee sị na ndị aṅụ agụ mmiri a dara ihe a na-akpọ mmiri a na-akpọ ohimiri ọgbarụ ndewo yes ihe gbasara ohu ndị agwaghị na ndị ọcha dere ka o si were fevọ ha dịka bekee si wee kwu fevọ ka ọ ga-esi ga ama mma na ntị n'ihi na ihe niile a bịara ikolonize ya ihe a na-akpọ ha na bekee wụ ihe a na-akpọ ha wụ pirates ihe a criminals and vandals ihe ha butere ha buru na-agba n'ihi na akụkọ akọrọ gbasara itisa Ibini Kingdom
ige akụkọ gbasara Benin Kingdom, ị ga-ama na ndị bakwutere anyị bụ ndị oyi. Enwere ofi unu n'ime ha ndị dị mma. Ọ nọ ka etu anụ ha ụfọdụ biliri, ụfọdụ si be anyị na-abụrụ laptọpụ na-eje Malaysia, na-eje Europe ka ha gafeta ego. O nwekwara ndị bịakwara na ọka ha chọọ ọrụ ka akwụkwọ ha ụgwọ. Ọtụtụ obodo Hello? Ọ dị mma. Amara m ka okwu chezie maka ndị na-egesi nara na-anụ. Ndị na-egesi nara na-anụ ihe eje were fon ọzọ bịa enye n'ụtụtụ ka ị wee dụshọ. Ị ga-anabazi maazị maka na adụ m bizi kịta. Adụ m bizi kịta. Ọ bigonu ka ọ ga-adị. Mgbe lụọlọ ọmụ iko bịara ịnụrụ ya na ọkwa ịnụrụ ya. Ọkwa ịnụ mgbe lụọlọ ọmụ iko bịara. Hello? Ọkwa ị na-anụrụ mgbe ahụ ọ na-ekwu n'ụlọ ọmụ iko nke anyị. Amara m isi nke taa. Mbọsị ọzọ anụ gbanagata echi ka ndị ọzọ ọ dị mma na anọkata ofu ụkwụ akpọ mmadụ amara ebe o si. Emechaa anyị chọpụta n'ebe o si. Anyị ga-emecha chọpụta n'ebe o si. Ngwa nke emesịa. Ihe mee na-emechezi achọba anyị ịgba na a na-anụ anọkata ihe eme ihe ịtụrụ anyị eme o mechezie ịchọba anyị ya ka anyị ya ahụ. Ngwa nke emesịa. laptọp na-agwa gị gaa chigha azụ chọọ ọ bụ gịnị mere eji were bido resiwe ndị ọcha ohu. Ọ bụrụ na onye dere ya nwere ike ịkọwa ihe mere nnọcha ndị be anyị ji wee resiwe ha ohu, ị ga-aghọta etu o si were bido ndị be anyị ebido resiwe ha ohu. Biko n'ihi na anụkata ha bata n'obodo ndị be anyị ebido kpọrọ ohu na-akpọnye ha. O nwere ihe merenụ kpatara eji were bidozie resiwezie ha ohu. O nwere ihe ndị ọcha ndị bekee na-akpọ strike a deal. They strike a deal because n'ihi na ndị ọcha bịara a na-ejide anyị dịka esi ejide ego na Chad n'ọhịa. Onye akpọtara ebu ya na-agasi ike. Ndị be anyị wee lụso ha ọgụ ahụ bịakpọọ dịka a na-akpọ ọgụ mmerụ ahụ dị iche. Ọtụtụ n'ime ha bifo ha dute ndebe anyị, ụfọdụ n'ime ha na-anwụ n'ime ya. Ụfọdụ na-anwụ ha wee wetazie ihe a na-akpọ another strategy, ụzọ ọzọ ha ga-eji were zụta obi anyị, were butere anyị krọs ma chọkọletị ma ọsị ya ma ọsịghị ya, were chọzie ụfọdụ were zụọ ha. Ndị ha jidenwu were trenụọ ha zụọ ha ka ha ga-esi ga abụ ndị agha, were na-ejesi obodo n'obodo ma na-ebu ndị mmadụ ọgụ, were nnukwute ọgụ were na-ada. Ejechazie ụfọdụ n'ime ha na-anwụ, ewepụtakwa ha
ihe a na-akpọ another idea, ụzọ ọzọ a ga-etinye eme, ewee gazi ihe ndị bekee na-akpọ ịga dialogue, ewee jezie ha n'ụzọ udo ka a chọzie ka a ga-eme ihe, ewee ha wee kwekọrịta na etu ọ dị kama ụnụ ga-abịa igwe anyị ka a taa ihe atọ ọfụma, ewee kpazie ihe a meziri onwezie ihe ha chọrọ enye ha kama ha ga-abịa buru eze obodo. N'ihi na ebe ọ jọrọ njọ ịbịa buru ma ndị nna ma ọsị ya ndị na-ahụ maka obodo ma ndị isi nchụaja, onye ọbụla ahụrụ ebukọrọ dekere ọ dọrọ nnukwute agha, ụfọdụ n'ime ha nwụrụ maka ya. So ewere chọtazie ha ụzọ ọzọ, ma ibute krọs ma ibute ihe na-atọrịrị ma iweta egebe inye ndị isi anyị, enyezie ha ndị ahụ enyezie ha mmadụ. Etunyawu ohu si were bido, n'ihi na ọ bụrụ na ile ka esi were bukọ the aborigines of Australia, ka esi ha wee bido ibu aborigines ndị ojii nke Australia, ile ya anya mmiri ga-agba gị. Ọ bụrụ na ọsị ma atara atị evidio sef is all ancient old video egosiri, n'ihi na detere na ọgba aghara na-ada ha wee jideli ndị ojii Australia. Ha mezie ha setie ihe a na-arụ ihe a na-akpọ ọgba nke bekee na-akpọ keji. Eme keji ahụ edote enyo dote ihe nlele dị a, ewesa ha ga-alele nyawa ihe ha na-aga ịma na ndị ime ọhịa ha gaa ka ha nyoo deta, ha gaa lele ihe ahụ. Ozugbo ha na-akrọsụọ, ha na-agafe okere, emechie ihe geeti bịara ndị nke nọzi n'ime dị a. Etu esi aisi eseti trapụ eji enwude asha na ụmụnna enwude keneri, ụfọdụ mere escape and nnukwute ọgụ. Etu a ka esi wee nwude ọtụtụ n'ime ha, ree ha asụ ohu, ụfọdụ egburu ha egbu ka ha were mee gịnị bata Australia bịa biri na Australia. Nọọ ka o si were dị, betu ọtụtụ n'ime ha jiri nyawa ihe, ụfọdụ ekwenyere ndụ ha n'ime ya, ewere chọzie etu esi wee gazi ihe a na-akpọ dialogue ka a ghara inwe nnukwute mmerụ ahụ. Ha werezi wee na-ebukọsị ndị mmadụ, eweta mmiri, eweta bọtụlụ mmanya, were na-ebukọrọ ndị mmadụ kama a ga-abịa buru ndị na-ahụ obodo niile bukọrọ pụọ. Eke enwezie ndị nke ga-anụkwa na-amụpụta ndị a ga-abịa na-eburu. Ịga bukọ ihe niile si kedụzi ebe a ga-anọzi na-amụpụta ndị nke ire nke ahụ ga-abịakwa iburu ọzọ. Ọ ka o si were dị. Ndewo. Ugbu a wee bụrụ dịka mgbe ndị ọcha batara, e nwere ọtụtụ ihe aka eri ekwu maka ka ndị be anyị si biri, mana ka anyị ebiri ya ohere dịkwara m, aga m abatakwa kwukwara ya ka m kwuru. Mgbe ndị ọcha batara, ha ji akwụkwọ na ụka na hospital, ya ụlọ ọgwụ were bata na be anyị. Ndị be anyị ji were makụọ ya na mbụkwa ha nabatachaghị ya, ha ghọtara sị na ndị a na-asụ n'imi mechazie anabata ya. Ọ bụzie ihe na-ewu ha ya ebe niile. Anyị bido jibe ejiji ha, riwe nri ha, ngwa mmanya ha, mere ihe dị anya ha na-eme, jiwe n'akwụkwọ ha, gụbacha bụrụcha dọkịta bekee, wụrụ ndị ọkaiwu, wụrụ ndị uwe ojii, wụrụ nke ọbụla ya wụrụ. Anyị mmasị na ọbịbịa ha adịghị mma. Ọbịbịa ha dị mma maka na mgbe gboo ọ na-awụ anyị ha ama ihe a na-akpọ ọya ntanwu ọkpụkpụ, ya sịkụsa. Nwaanyị nwere ike tụọ ime na asaa asatọ, anaghị anwụ pịam. Ndị be anyị abaa ya ọgbanje, asị na ọgbanje, o nwere ike ya nwa kpụgharịa ya ma ọ kanyechaa ya ihe wee buru etufuo, asị na ọgbanje. Nwaanyị agbara aka mma, ọwụ na awụrụ amaghị ama. Mbata ndị ọcha merekwara anyị anya, nke bụ eziokwu ka m na-ekwu, merekwara anyị anya n'ihe ụfọdụ. Anyị marịcha ihe ụfọdụ n'aya anyị. Ụmụ nwoke na-ayabukwe ihe a na-akpọ prostrate, asị na ihe mere eme nwoke na-aya, asị na emere ya. Ndị be anyị na-asị na
ọsọ mamịrị onye ha na-anyụ mamịrị onye ha na-anyụ nsị na-eme ihe niile mana kịta ama n'ihe ọwụ nke mere na achọpụta ya n'oge nwoke ahụ adịrịkwa ndụ na-aga mgbe ụwara asị na onye nwa ikekwe mmadụ kenere ya ekene nkịtị ikekwe onwe ka aka si metụ amaghị na ọkansa na-achọ ime nwaanyị nara asịzie na o metụrụ ya n'aka wee hịa ya aka wee hie ya ihe wee ya bịa ihe ndị a bụcha ihe mbata ndị ọcha batara nyere anyị aka ha ghọta ihe ụfọdụ ma ihe dịka ekwentị a ọkwa mbata ndị ọcha mechara iji mara ihe niile ahụ mgbe gboo ha na-akụ ihe a na-akpọ telegraf ọcha mbata ndị ọcha mechara ndị be anyị wee gụwa akwụkwọ matawa ihe dị na makwa ihe dị iche iche ha anyị amabụ mana ihe mewu na sọsọ ebe mbata ha nwere sọkwa na omenala Igbo ebe atụfuchaziri omenala anyị ụfọdụ wee jidezie nke ọcha makụọ anyị ndị Igbo ndị ọmụtara gbakarịa anyị na-emekarịkwu ndị ọcha nwa na-enwe omenala ha maka ndụ ha ka ha si ebi ndụ ha mana ọkwa maka ọbịbịa ndị ọcha o wetara anyị ụlọ ọgwụ famasist a na-enwe ha kedụgasị ha n'ụdị dị iche iche dọkịta ndị dị iche iche a na-awa isi ụfọdụ asị na ọkịrị mgbawa isi ama na onye ahụ eleghị anya o nwere ihe a na-akpọ tumu n'isi ya ọ na-aya mana taa a na-egbuwa mmadụ isi mee ya ọpụreshọn onye ahụ adịkwa ndụ na-aga nke emego m n'anya onye nke m emego jee ka adịghị na ya a na-agbawa ụmụ nwaanyị ahụ na-amụ nwa mgbe gboo nwaanyị mụkata nwa na ọnụ ebe ọ na-amụ nwa koropụ nwa mana ọ dịchazi taa ọ karịa ka ọ ya akarịa gbawa ya afọ kupụta ma nwaanyị agagharịkwa nwa adị ndụ nwaanyị adị ndụ a na-aga ihe awa uru dịcha na ọbịbịa ndị ọcha nke mere eme ka m na-agwa ụnụ anyị agụ ya anyị ha agụtachi ya ọ karịrị akarị mana ihe mmawu onye kwere ka okenye fuo ndị be anyị oke anyị ehefuo ka anyị chefuo na nwaanyị nwere nsọpụrụ n'ebe di ya nọ di nwekwara nsọpụrụ n'ebe nwaanyị nọ ọtụtụ ihe a na-emezi n'ụbọchị ndị omenala Igbo anaghị emezi ama m na mgbe gboo ọjị da nwaanyị anaghị atụtụ ya ata ọka dị na be ya ma ịma ha nne nwaanyị ezugoro ihe eji mmadụ eme o nwere ike kụrụ akwụkwọ ya kachara akwụkwọ ọhịa tụkwasị ọbịa obere nwa nwoke na nwa ọsị ya nwa ntụtụ ịma ọjị nwa ha atụtụ ya ọjị ahụ ọ bụ na nwoke adịta n'ọbịa nke ewepụ ha ihe ọbụla ịbụ nwaanyị anyị bụ ma ịnapụ ya oke anyị dịka nwaanyị anaghị awa ọjị na Igbo ya ihe niile ogwe ndị maazị akwado a na-eme n'ụbọchị ndị a ọzọ ụdara aghọ buru ụdara pụọ n'ahịa na-ere mata ma echi jenu na-arọ ndị izu ọga anaghị ere ụdara ere ndị anaghị agụ ụdara agụ maka na ndị Igbo kwenyere ụdara nwa ọmụmụ ka ihe esi jegọkwa ọmụmụ bupụrụ ya n'ahịa na-ere ya n'ahịa mba ụdara bụ ọmụmụ ihe ha mmadụ ya iche ndị be anyị machara Igbo manya na ịma ya iche ejide gị ịkwụọ nra dị na ya anaghị ụdara bụ ọcha ọdaa ịta ụta elachaa ọ bụghị nke ijegọ ya mana obodo dị iche iche na ala Igbo tata aghọ ụdara aghọ dị na-achaghị acha awụọ ha ihe ya awụ ya bụrụ pụọ n'ahịa ihe a niile wuche omenala maka oge onye ọna nwere ihe o jiri biri ala Igbo nwere ihe ha ji biri ezinụlọ ọbụla nwere ihe di ụlọ ọbụla nwere ihe o ji biri ya awụ ka m kwụsịgodu na ebe ụmụnne m ka ụbọchị nta anyị achọọ ma were nchi
ọzọ dịka ibie wee nwụrụ akụ ekwe obodo apụtana ama na a na-akpọ nwoke nwanyị na ihe a na-akpọ village center. Ndị be anyị na-akpọ nke be anyị ama ikoro. Onye ọbụla na-agbarapụta n'ama ikoro ezi ozi enwere. Ọ bụrụ na o nwere ndị ọjọọ ndị wụ agụ nọ n'obodo ahụ ekere ọpụta wee chebiri agụọ ndị nche. Ya n'ụzọ dị iche iche ka ha si achị onwe ha. Mgbe gboo gwara ndị nne nwaanyị, ndị mama, nnukwu mama, nne mmadụ na-awụ nwaanyị ejighị ezigbo ejiji wee pụta n'ahịa achụ n'ahịa. O nwekwa ihe dị ya ekwu maka na iwu dị obodo. Nwaanyị ha tụkpụrụ otu ukwu akwa n'ukwu nke ma oye ma afọ ma akwọ oye ewu ukwu akwa n'aka. Ọ ga-eyi ihe onu asịghị ya yiri oyi nke otu nke iwu nke penarịsịrị mpe. Ọ ga-atụkwa eriri ihe onu n'onu ya iji gosi na nwaanyị nọ na di. Ihe niile awụ nsọ na ka obodo jiri biri ugwu na nsọpụrụ wee dịrị. Ọ ga-eke ịchafụ n'isi kechie isi orije ahịa. Ọ dịghị otu apụta ahịa. O nwere ụmụ nwaanyị ya na-akpọ ụmụ nwaanyị na adịdị ya ha ọ bụla ma ọ na-eje dịka o kwesịrị ịdị wee pụta. Nwaanyị na-asọpụkwa n'onwe ha nọkọta tụkwuru otu ukwu akwa n'ụpụta ahịa ma ọ gbago n'ihe ọtọ. Ihe niile abụcha ihe dị mgbe gboo, mana kịta ọ dịchazikwa n'ihi mgbanwe dị iche iche na-abata. Ihe ahụ ka ndị be anyị siri wee dịrị ha dịbụ dị nnọọ. Ọzọkwa nwaanyị ha aba n'ọba ji eje tụrụ ji ọ tọrọ ya arụ ka ọrụ. O nwekwara ihe ndị Igbo na-asị mmadụ igbu mmadụ gbasara igbu mmadụ. Iwere mma gbuo onye ọha obodo. O nwere ka ha si eme ka ọ bụrụ tata dịka ndị ọcha si eme onye ahụ eje mkpọrọ, mana ndị Igbo na-achụpụ onye ahụ n'obodo. Ọ bụrụ na ọ gbapụ ha tupu ụmụ okorobịa ewere iwe na ọkụ wee bịa amụnye ya na ụlọ ya ọkụ. Mana a na-akpọ ya ịgba ọsọ ọchụ. Ikekwe dịka ndị bekee kingsman gbuo his fellow kingsman. Ọ gbapụ ihe a na-akpọ ịgba ọsọ ọchụ. Gbana mbọ ọzọ agaghị ahụ ya anya, ọ gaghị akpụ afụ ọnụ, ọ gaghị akpụ isi. Ewee bịazie ụfọdụ na-esi otu ahụ nafuo, ụfọdụ esizie n'akụkụ bịa yọwa biko na ya makwa ha ọma dosi gbaghara ya afụkwanụ n'ezie na-akapụrụ onye ọma ọgịnị. Ogwe ha akụkọ mmadụ ya akọ na igbu mmadụ. Ọ bụrụ na igbu mmadụ bụ mma, mana egbu ha na-egbu na egburu agụ. Ha ga-emezi bụ ọbịa kwụọ ọchụ, ọ natazie ọkwụọ ọchụ kwa onye ahụ nwụrụ anwụ mee ihe ọha obodo ya agụsịsịrị ya na ndị ọha obodo wee kpụọ n'isi ahụ o bu ihe dịka nza aha 3 nza aha 4 ọ gbapụrụ kpụọ afụ ọnụ kpụọ isi wee dịka mmadụ. Ọkwacha onye ahụ ọkpụọ ya ọha obodo omee ihe mgbasa ya asị ya mee ya na ndị ọha obodo ewee dịkọwakwa nne maka na ọ kwafuru ọbara. Ya bụ ndị Igbo nwechara usoro ka ha si eme ụmụ ihe dị otu na ha mmadụ bụ onye na-eme nsi ya o weta poizin dịka a na-akpọ na bekee poizin nye mmadụ achụpụta ya. Ha ya akpọrọ ya jee na arụsị na okwu arụsị o jee taa arụsị ya ọwụ na ọ na-aga agụgọ o jee ebe ahụ taa arụsị ya mekwa ihe dị otu arụsị ya gbuo ya. Ọkwa nna aka ya dị ọcha ọ nọwa otu ahụ atara arụsị ahụ na ọ ya nọchicha. Ọ bụrụ na onweghị ihe mere o jee n'ahịa jee zụọ ahịa obodo ahụ iji gosi na aka ya dị ọcha na ihe a mere na ya emekwaghị ya. Ọkwa nna onye merie ọ na ha atacha arụsị ahụ arụsị egbuo ya and arụsị ahụ na-egbu ya ọ na-egbu ya na ezinụlọ ya na-ekpochakọ
maka ụmụ arụsị na-eme mkpocha na nzacha kpochakọrọ zachakọrọ ezinụlọ dị otu ya bụ na ndị Igbo anyị ihe ha nwere n'usoro ha ji biri ha bikwa. Ana m abịakwana maka na akọwa ka esi gba abalị ọ ga-awa akwa nne. Asị ekweghị m ndị ọcha rere ndị India ndị ọcha amama ebe nọ India ndị ọcha rere ndị India ị gaa na Caribbean enwere ndị India nọ na Caribbean even mana Jamaica mana Barbados many places all those islands ndị obodo ahịa nọ ndị India nọ dị ya. Enwere lot of ndị Eshia ọtụtụ ndị Eshia erere ga-adetata ha na Highland ha nọrọ ebe ahụ ịgwa gị eziokwu ebe anyị nọ na mba Britain ị ga-ahụ eju onye ebe ọsị na ya bụ onye Barbados ọ na ya bụ onye Barbados ọ na ya bụ onye Jamaica ọkwa na ya bụ onye one island. Even South Africa said, "Oh, we're going to put it there." Of course, we're ready. Oh, in the way back. Can you come to buy it? We're so I'll be gay. You never get to see any hat of the Haggy train and the Hagas of Aswa. Go over to the house, you know, put on the honey, you know, put on the honey. Ọ ka o si were dị ete na arụzie afọ ihe ọjọọ aha dị ọjọọ agbazie afọ onye ọbụla agbatazie Okeke na Okorie etizi isi na ya na-eme ya ọhụụ bụ ya were bịa ewere ego Arab tụkwara okwu mere ga iro na Tanzania today enwere ụfọdụ nwere Arab mixed blood ọbara ha na ndị Arab makọtara ya ịkọta oge ọ ka o si were mee ndewo ihe mere eji were ọtụtụ n'ime anyị wụ ihe mere eji were karịa ndị ojii na ndị ojii nwere ike ịnọ n'ọnọdụ obodo ọbụla dịka ihe a na-akpọ weda ma ọ bụ n'anyanwụ ma ọ na mmiri and ma ebe udu mmiri dị makwa na ebe na-atụ oyi dị ha na-emelie ha na-anọkwata gị ahụ anyị siri ike akpụkpọ ahụ anyị siri ike nke ka nke ndị Igbo anyị siri ike ọrụ anyị dị ike ọrụ mere o ji ahụ ndị Igbo nụka etu a na-ekpọsa ngwa ahịa a na-enwe Hugo Boss o nwere ahịa ndị na-aga aga ahịa ndị Igbo ihe a na-akpọ hot cake n'ahịa mbụ a na-ebu ụzọ ere tupu a na-ere ndị ọzọ ihe merenụ e nwere ọtụtụ n'ime ndị be anyị so wee ere dị ahịa mgbe e mechazi ihe awụrụzi oke na oke orie bịa joinzie zụhazie nyanwụ ihe ewere mewezie ya so ndị ọcha anaghị ha abịa bụ mgbe mbụ ndị ọcha ma ndị Pọtụgal na-abịa onye ha jidere atụghị n'ụgbọ kama na ihe aha dịzi ewuruzie nnukwute ọgụ a na-egbu ọtụtụ n'ime ha achọghazi ụzọ ha ga-eji were bata anyị n'ime ndị nke ha pụtara aga trenụ ha sụwazie asụsụ ahụ were batazie kụzie ha ege ha alụsazie anyị ọgụ adị etu emechazi n'ikpeazụ ewere nọzie wee taa ya akpa ha chọọ mmadụ egbu ya mmadụ ha sị na ha chọrọ ịga ndị ha ga-aga zụọ n'akwụkwọ ka ha hụ obodo oyibo ka ha bịa mekwe nke a mee nke na ha ga-alọta ama ha na ndị agha na-eburu ndị ha na-aga ere ndị ha na-ere were gbara mgbere ohu o nwere ka o si were bido emegidesi ha mgbe ha kpọrọ ndị nke na-agụ ha akwụkwọ were jewe ha kpọrọ ndị nke na-adịghị ike ọrụ ofu ihe ga-amara bụ na abịarute n'Afrịka dịka ebe a na-achị ọchịchị ugbu a n'Afrịka ndị ọcha ka nwere aka n'ebe anyị nọ marakwa ma na tupu nwanne anyị nwoke eziokwu na na-akpa ihe gbasara ndọrọndọrọ ọchịchị ebe a na otu anụ anyị nọ kama na ọka anyị gbatọrọ ya ụkwụ tupu nwanne anyị nwoke wuchi Peter Obi
apụta si na ya na-aga aga ndọrọ ndọrọ ọchịchị ma ọkwa na o jekwere na 10 Downing Street. O gara na 10 Downing Street. Gịnị ka o jere ebe ahụ? O jekwujere ndị chịrị anyị gị nara ha aka ka ha kwado ya, n'ihi na ọ na-ijekwujeghị ndị ahụ mgbe ụfọdụ ha nwa ga-enye aka kwatuo olu ọ ịbanye emetụrụ ha nwa ga-achọ ụzọ bịa kwatuo olu. Ha ka nwekwere aka ikikere ha ka nwere aka ihe a na-akpọ pawa n'ebe anyị nwa nọ. Inyoma ya ọfụma, ha ka nwere pawa n'ebe anyị nọ. Ọtụtụ ihe na-emebe anyị ha ma anya ya, ma mmanụ anụ a na-ekwu okwu ya tata ọsị ya ma ọsị ya ha ma anya ya, ha ma ihe na-emebe anyị. Anyị nọ ka ngwa ahịa ha na ngwakwa gị nke bụ eziokwu. Ebe a ka amamihe na-emere. Ọ bụrụ na anyị na-etikwe mkpu akwa, ọ bụrụ na anyị nwa na-eti mkpu akwa, ndị ọzọ na-etikwe nyanwụ mkpu akwa na-apị ikikere eze ihe ndị obodo a na-eme ha. N'ihi ege n'ike ọhụụ bụ ike esicha ha, kama na ọ bụghị ya naraghị ị ga na-etikwe nyanwụ mkpu ka a hapụ maka imechakwa ha ga-abịakwa kwechiri. Ị ga-akọ zọt, ị ga-emetụtara ha, n'ihi na ọhanwa ndị sịrị na ọhanwa na-achị, na ọhanwa na-ekwedo. Biafra anyị aka ejewego kemgbe, kama na nsogbu anyị nwere ndị obodo a ama otu n'ime anyị ndị Eron, ndị rere ibe ha, ndị nke were azụ ihe a na-akpọ advanteji, ohere iji wee megide ibe ha, ejuru ha eju. Kama na inyocha anya ihe na-emebe anyị, ihe ha na-asụ n'ite nwere ihe na-agba ya ọkụ. Ndị obodo a ma anya ya. O nwere okwu nọ na-ekwu tata sị na onye bi n'ụlọ gị nọkọtaziri wụrụzie onye nwe ụlọ, tenant nọkọtaziri wụrụzie landlord. Ọ ihe na-emezi tata, n'ihi na ndị achịchara ka ohu na India nọkọtara tata wụrụzie ndị na-achịzi mba Britain. O riri ha ọnụ, rie ha ọnụ kpọtọm, mgbe etigara onye na-ahụ maka ego obodo a asị onye ojii ọman onye Ghana. Etu a ka ha si chụgide dị mmanụ, chụgide omee disaid ha achụ ya, omee disaid ha achụ, omee disaid ha achụ ya, kwagide nwoke asị ya na aga enye nwere ndị ohere, o were wee nye ohere. O mere ha ka gbosaa n'ihu ihe na-emenụ. O riri ha ọnụ. Onye ahụ ịghọgburu ụnyaahụ, ịghọgbuchara ụnyaahụ, ị maha ma echi nyawa ga-achị gị. Tata ọ hawa na-achị obodo a. Ndewo. Wee bụrụ ịma ọkwa n'obodo. A na-akụ ekwe obodo apụtana ama na a na-akpọ nwoke na nwaanyị na ihe a na-akpọ village center. Ndị be anyị na-akpọ nke be anyị ama ikoro. Onye ọwụ na-agbarapụta n'ama ikoro ezi ozi enwere. Ọ bụrụ na o nwere ndị ọjọọ na-achọ ịbata, ezi ozi ụmụ nwoke nọ n'obodo ahụ ekere nkwụcha, ndị agụ nọ n'obodo ahụ ekere nkwụcha wee chebiri ha, agụọ ndị nche. Ya n'ụzọ dị iche iche ka ha si achị onwe ha. Mgbe gboo na be anyị, dịka esi kọrọ anyị n'akụkọ, o nwekwa ndị nne nwaanyị, ndị mama, nnukwu mama, nne mmadụ na-awụ nwaanyị ejighị ezigbo ejiji wee pụta n'ahịa achụ n'ahịa. O nwekwa ihe dị ya ekwu maka na iwu ji obodo. Nwaanyị ha tụkwuru otu ukwu akwa n'ukwu, o jeba ike ma oye ma afọ ma nkwọ, oyi egwu ukwu akwa na-atụ. Ọ ga-eyi ihe ọnụ, asịghị ya yiri oyi gold. O nwere ike iwu nke penarịsịrị mfe, ọ ga-atụkwirịrị ihe ọnụ n'ọnụ ya iji gosi na nwaanyị nọ na di. Ihe niile awụ nsọ na ka obodo jiri biri, ugwu na nsọpụrụ wee dịrị. Ọ ga-eke ịchafụ n'isi, kechie isie, orije ahịa. Ọ dịghị otu a pụta ahịa. O nwere ụmụ nwaanyị ya na-akpọ ụmụ nwaanyị eze ahịa, ha achụ n'ahịa, iwu ọ na
andịdị ya ha ọbụna ma ọ na-eje dịka o kwesịrị ịdị wee pụta. Nwaanyị na-asọpụkwa na onwe ya ha nọkọta tupu otu ukwu akwa pụta ahịa ma gbawa onye ọtọ. Ihe niile awụcha ihe dị mgbe gboo, mana kịta ọ dịchazikwa n'ihi mgbanwe dị iche iche na-abata. Ihe awụ ka ndị be anyị siri wee biri, ha dị nnọọ. Ọzọkwa, nwaanyị ha ba n'ọba ji eje tọrọ ji, ọ tọrọ ya arụ ka ọwụ. O nwekwara ihe ndị Igbo na-asọ mmadụ igbu mmadụ, gbasara igbu mmadụ. Ndị be anyị, unu anụgo ka ihe ndị Igbo Class World si wee kpakọrịta ụka n'ihe mee. Anyị ga-eje ka anyị naba. Ọ ga-adị oge ọzọ. Ndewonu, ka emesịa. Daalụnụ maka ige anyị ntị. Nọnyere na anyị n'oge ọzọ.